ka m ji bịa tata. Ekene ọma ka m ji bịa, na m ekene kwunu n'ofu n'ofu. Asị m ka anyị gabakwanụ, na ama m na ndụ dịsị, na ndị jele ọlụ ejesigo bata, ndị nọ n'ụlọ esisigonu nni nke ụbọchị ụka sisienụ bata elisie. Daalụkwanụ, ka anyị gabakwanụ n'iru n'ife anyị gbanyelụ na-agbanyerọ. Ekene ọmanụ ka m ji bịa. Etu a ka ọ dị. Unu ma na ụwa ndị Igbo bụ ụwa gburugburu, ụwa akwụsị. Ya nọọ chi na-efo na Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ. Chi na-efo, anyị na-apụta, anyị na-amụwanye, anyị na-abawanye, maka na anyị bụ ụmụ agwụ bụrụ ụmụ anwụ. Daalụkwanụ. Anyị ka nọ na nkọwa na ozi ọnwa ana. Amakwa m n'ezie na ọnwa anyị nọ n'ime ya bụ ọnwa ikpeazụ nke ndị Igbo, ọnwa alụkwụsị. Ama m na anyị nọ n'ime ọnwa alụkwụsị, mana ozi m ji bịa tata abụrụ ozi ọnwa alụkwụsị. Ozi m ji bịa tata bụ ozi ọnwa ana. Ya nọ n'ime ọnwa ana ka anyị ka nọ. Anyị nọkwa n'ime ọnwa ana wee ka na-atụsakwali otu ọgbọ dịka unu si malụ. Ebe anyị si bịa, ebe a na-eje eteka, mana ebe a na-eje dị nso. Ya na anyị ga na-atụsakwa na-aga, maka na ọ ga-adịrọ dịka anyị si malụ na ọ ga-adịrọ eche nwoke, mana nwoke nọ na-eche nwaanyị. Ya ka anyị gabanụ n'iru na-agbanyeghị. Ka m bidogodo n'ime ọkwa, maka na ife na-abụ ka m ji maka ya bịa tata. Ekwe m unu nkwa na aga m echighata ka ntụsazia ife gbasalụ nchịkọ ọgụ arọ nke ndị Igbo, nke bụ Igbo Year Planner. Ya na ife niile anyị nwetara n'ọnwa 13 nke bụ arọ ndị Igbo, maka na anyị ma na izu ụbọchị na-adị n'ime izu. Ụbọchị na-eme izu na-eme ọnwa luo 13 ọchịkọ ọbụlụ mgba arọ. Dịka m si gwa unu, ife ọbụla Igbo na-eme bido na mmụọ, ife ọbụla Igbo kpọrọ afa bido na mmụọ. Ọ bụrụ na ịtụghalị nwuru ya na mbido ịma na ọ bụrụ Igbo. Ya na anyị na-ekwu maka izu, na-ekwu maka ụbọchị, anyị aghọtaghị ife ụbọchị bụ, maka na akọwasịgo m ife ndị a na-arụ gara aga. Ụgbọ bụ chi tata bata, anyị akọwasịghị ya. Ya na tata bụrụ ụbọchị nkwọ, na ọ nwere ụgbọ bụ chi nkwọ bata, na chi nkwọ mesịa obufee obunye chieke ebue, chieke bugide bucha obufee obunye chioye ebue, chioye bugide bucha obufee obunye chiafọ ebue, chiafọ bugide bucha obunye chinkwọ ebue. Fa niile na-alụkọta ọlụ ọnụ, fa niile na-achịkọta izu, fa niile na-achịkọta izu. Fa niile fa na-anọ bịakọta ọnụ, fa abụọla izu. Fa si n'izu na-aga ya bụ njem, fa banye n'ọnwa nke bụ abalị. Anyị ma na ndị nkịta na-akpọ 18, mana anyị ma na ife ọbụbụ 18. N'ebe a ka anyị si wee nweta ọgụ arọ. Ebe a ka okwu ọnụ mmiri okwu a ọgụ si wee pụta. Ọgụ arọ, ọgụ akwụkwọ, ọgụ ego, ife ọbụla a na-agụ ọnụ ebe a ka o si pụta. Ma ọ na-afa enyelụ ọgụ.
nke bụ ndị ofeke na-akpọzi ili na abụ, maọbụ nke anyị ma na enwekwa ndị na-akpọ oru na ịsatọ. onye anyị ofu nwa ọnwa ewee bughalịa, ọnwa mbụ ewee bughalịa oru na asatọ maọbụ ọgụ na asatọ, obunye ọnwa abụọ ewee bughalịa oru na asatọ, obunye ọnwa atọ ya na-etu akafa ga-esi na-ebughalị wee lute na ili mgbe ọ ga-arọpụsị bụ ọnwa nke 13. ya nọ mbughalị fa bụ ụgbọ anyị si na ya nweta ụbọchị, anyị si na ya wee banye n'izu, wee si n'izu banye n'ọnwa, wee si n'ọnwa wee banye na mgba, anyị wee si na ọnwa banye na mgba anụnwa bụ nya nwanyela anyị mgba arọ. ya nọ ife dị iche iche ezolo ezo n'okwu Igbo. anyị nwa bụ ndị Igbo na-asụ Igbo na-aghọtarọ, mana anyị na-aga nwayọọ nwayọọ, anyị na-atụsasị ya maka na ofu ife ka anyị ji pụta, ofu ife ka anyị ji bịa. ife anyị ji pụta na ife anyị ji bịa bụ ime ka anyị bụ ndị Igbo ghọta onwe anyị, ime ka anyị mara onwe anyị, ime ka anyị ghọta ife anyị ji ekwu ife anyị na-ekwu, etu ife anyị ji asụ asụsụ anyị na-asụ, okwu anyị na-ekwu, ife anyị ji ekwu, ime ka anyị ghọta ife bụ ụwa anyị nke anyị na-eme eme. ya na onye a bụ ozi anyị ji abịa ka anyị tụsasịa ife a. ọ ga-abụ onye Igbo na-eme Igbo, onye Igbo na-eme Igbo maka na a na-eme Igbo eme ka ọ ghọta ife ọ na-eme, maka na ọ bụrụ na ọ ghọtara ife ọ na-eme, onye ọzọ pụta ọsịa na ife ọ na-eme dị mma, o melụ na-aga, ikekwe ọ bụrụ na ọ dị njọ, ma na onye ọzọ pụta ọsịa na ife ọ na-eme dị njọ, ya kwụsị, ọ kwụsị, ikekwe ọ bụrụ na ọ dị mma. mana ịghọta ife ị na-eme, ị nwee ike wee mmalụ ife kpata iji na-eme, nwee ike wee mmalụ ife kpata iji na-ekwu. ya na anyị ga-aghọta ife anyị ji akpọ ụbọchị, ghọta ife anyị ji akpọ izu, ghọta ife anyị ji akpọ ọnwa, na ife ndị a niile ebido n'okike, ife anyị ji akpọ mgba arọ, na ife ndị a niile ebido n'okike. na asụsụ Igbo gboo, asụsụ Igbo bụ okwu afa, na okwu afa bụ okwu mbụ nke okike, na ọnyanwa bụ okwu afa. ya na ife ọbụla Igbo na-ekwu na ọ ga-agbadolili okwu n'okike ka anyị wee ghọta na Igbo ka a na-asụ. ọnya bụ na anyị na-asụ Igbo. ya tata ụmụnne m, abịa m ịkọwa nchịkọ ọgụ arọ ka anyị wee nwee ike ijie, wee nwee ike ịchịkwa ndụ anyị, wee nwee ike ịgbakwa ndụ anyị. ife ndị a niile ji wee dị mkpa bụ na anyị nwa ka ọ dịlụ ide akụkọ ụwa anyị, anyị nwa ka ọ dịlụ ikwu akụkọ ụwa anyị, anyị nwa ka ọ dịlụ ịkọ akụkọ ụwa anyị. ọ bụ na ya mere onwere onye ọzọ ga-emie, onye ọbụla ga-emie bụ onye na-aghọtara ụwa anyị, na-akọwa ya. anyị nwa bụ ndị nke anyị a na-adaba na-eme ife anyị chee na ọ bụ ife nke anyị, mana ọ bụrụ ife nke anyị, ọ bụla ife agwala ụgwa. ya na ọnya ka anyị ji abịa. ọkwa m nke mbụ wee bụrụ na ama m na anyị tinyere ọgụ arọ n'ikuku n'iru akwụkwọ nke bụ Facebook, tinyekwu ya n'ikuku nke ụwa niile nke onye ọbụla n'ebe niile dị iche iche n'ụwa ga-enwetanwu, nke bụ Google. mana aka m ga-etinyekwali ọgụ arọ ọzọ nke anyị ga-eweluzi, maka na nke afọ anyị tinyere etinye bụ ka anyị wee na-akwadobe maka ịgụtu mgbe arọ nke a na-abịa n'isi njedebe, oge ọ bụlụ mgba arọ, nya oge o buzuelu okilikili wee lue n'ebe afọ ọ nọ wee gba wee bụrụ mgba arọ. ya na anyị ka na-akwadobe ịbata arọ ọfụ ndị nke anyị. ya na ama m na ọtụtụ n'ime anyị na anyị akara wee
pịpụta anya bụ ọgụ arọ, aga m etinye ọzọ nke ga-abụ updated, maka na ama m na ụfọdụ n'ime unu enwere ike ịpịpụta ya, maka na akpochi m ya akpochi ka ada apịpụta nwunye ya, ka m wee tinye the updated version. ya na nka ya etinye updated version. ya na nke abụọ kwa mbụ nna ama. nke ịbụọ a bụ ịkọwa nchịkọ ọgụ arọ, ife niile a ịfụ n'ọnwa mbụ wee lue n'ọnwa nke 13, ife niile a ịfụ site n'izu mbụ wee lue n'izu ọgụ ịnọ nke bụ 80 na iri nke bụ 90, ọgụ ịnọ na iri na ofu, ọgụ ịnọ na iri na ofu nke bụ 91 weeks, izu ọgụ ịnọ na iri na ofu nke melụ arọ ndị Igbo ọbụlụ mgbe arọ complete na arọ agbago complete na o jezugo ije. na ịgụkwa anya n'ụbọchị ịgụ anya n'ụbọchị onye ya ọgụ 15, maka na ọgụ 5 bụ 100, ọgụ 10 bụ 200, ọgụ 15 bụlụ 300, ma ọ bụ inwe ike kpọọ ya okpolokpo ịtọ which is 300 na ọgụ ịtọ na ịnọ which is 364 days. ya na ife anyị na-enene bụ ịkọwa etu anyị si wee nweta mgbe arọ. ama m na ọ ga-agbagwoju anya, mana ọ ga-eba alụ n'ọgụ ọnụ ndị Igbo. anyị ga-atụsasị ife ndị o wee doo onye ọbụla anya, onye ọbụla enwe ike na-eso n'ife a na-eme. ya na-agbanyere ka anyị gaba n'iru n'ozugbo. ya m na-asị onye ọbụla nwee ndidi na unu ga-enweta ọgụ arọ nke unu nwee ike ịpịpụtazi wee jee wee debezie na be unu, maka na akpacha m anya kpochie nke a ka anyị wee tinye updated version. updated version a ka m na-ayọkwa onye ọbụla ka unu ratinye n'iru akwụkwọ unu, ka unu wekwali ya tinye n'iru akwụkwọ otu ọbụla onye ọbụla nọ, ka o wee jezukwa onye ọbụla. ka anyị wee gaba, ka m si etu a jide nke a ka o wee nye aka, ka ọ bụ etu a ka ọ ga-adị. dịka m si kwu n'oge gara aga, ife a ifule ebe a bụ ofu arọ ndị Igbo ka anyị melụ na mpempe akwụkwọ. chekwalụ ka m bịa ka nzikọ unu. ọgụ ara anyị dị etu a, ọnwa mbụ wee lue n'ọnwa ụzọ alụkwụsị. ya na akwụkwọ dị iche iche ka anyị ji wee mepụta ọgụ arọ wee nweta ọnwa 13. ife niile dị n'ebe a bụ nyanwa ka a chịkọta n'ofu mpempe akwụkwọ dị etu a. ife niile anyị fụ na ọgụ arọ Igbo bụ nyanwa ka a chịkọta n'ofu mpempe akwụkwọ dị etu a. ọ bụrụ nke nwa bekee na-akpọ year planner, ọ bụrụ nke a na-akpọ year planner. ya na year planner m na-ezikọ na ife ọ na-enye anyị bụ ọgụ arọ akwa. ofu ọgụ arọ anyị fụlụ ka ọ ka na-enye anyị ebe a. kedu ife anyị ji mee ya na mpempe akwụkwọ a? ife anyị ji mee ya na mpempe akwụkwọ a bụ na ọ nwee ike ọ ga-enyela anyị aka ịchịkọ izu
ya na ebe a na ife anyị chịkọtara n'ofu akwụkwọ a dịka etu ọ dị ife anyị chịkọtara ebe a bụ izu niile nke ndị Igbo, ụbọchị na-eme izu dịka anyị si malụ Eke, Oye, Afọ, Nkwọ bụ nyanwa bụ ụbọchị na-eme izu. Ya na ụbọchị a na-eme izu ka anyị chịkọtalụ nyanwa ka anyị ga-afụ ebe n'enu ebe ndị a niile. Nke a bụ nke gbasalụ arọ ọfụ nke anyị na-abanye nke a na-akpọ 2020-2021. Etu anyị si wee fụ m si dee ebe a, etu anyị si fụ etu m si wee dị ebe a. Nke a bụ mbụ, ya na ife a na-agwa anyị bụ izu nke mbụ. Abịa n'izu nke mbụ, mgbọsị ọbụla anyị banyere arọ ọfụ nke ndị Igbo, mgbọsị afọ anyị ga-abanye arọ ọfụ, anyị ga-anọ n'izu nke mbụ. Izu nke mbụ ga-enye anyị Eke, nye anyị Oye, nye anyị Afọ, nye anyị Nkwọ. Nyanwa ga-abịa izu nke mbụ n'arọ nke ndị Igbo. Nke ọzọ bụrụ izu nke abụọ, nke ọzọ bụrụ izu nke atọ, izu nke anọ, izu nke ise, izu nke isii, izu nke asaa. Ya na ya afụgo izu nke mbụ wee lue n'izu nke asaa nke ndị Igbo. Ife a na-ezikọ anyị bụ na anyị nọ n'ọnwa mbụ. Ya na nke a ebe a niile bụ ọnwa mbụ nke ndị Igbo, maka nọọ izu isaa na-eme ofu ọnwa nke ndị Igbo. Ofu ọnwa nke ndị Igbo bụ ụbọchị 28, ụbọchị 18, ụbọchị 18 na-eme ofu ọnwa nke ndị Igbo. Ya na anyị gụa ụbọchị niile anyị chịkọtalụ site na ụbọchị izu nke mbụ wee lue n'izu nke asaa, anyị gụọ afa niile ọnụ, ife anyị ga-enweta abụ ụbọchị 18. Ife m ji akọwa bụ maka na mgbe anyị ga-apịpụta ya na ọ ga-afịa arụ wee sị ka nkọwa anya ka o doo anyị anya. Ya nke a bụ izu nke mbụ, izu nke abụọ, izu nke ito wee lue n'izu nke asaa. Izu nke asaa anyị wee sikwa na ya wee banye n'izu nke asatọ, n'izu nke itenaanị, n'izu nke ili, n'izu nke ili na ofu, n'izu nke ili na abụọ, wee setu a wee gbadagide wee lute n'izu nke ikpeazụ. Chekwalụ ka mmalụkwa na unu na-afụ ife m na-ezikọ. Wee lute n'izu nke ikpeazụ n'arọ, nke bụ izu nke ikpeazụ n'arọ, nke bụ 80 na 90 na ofu, 91 weeks n'arọ. Ya na ọnyanwa na-enye anyị arọ ndị Igbo, na ife anyị debele ebe a bụ arọ ndị Igbo. Kedu ife anyị ji wee mee nya ka ọ dịla ụdị etu a? Kedu ife anyị ji mee ọgụ arụ ka ọ dị etu a? Ife anyị ji mee ọgụ arụ ka ọ dị etu a bụ na ọgụ arụ n'onwe ya dị mfe. Ọ dịla onye ọbụla mfe ịghọta ife ọgụ arụ bụ na etu o si alụ ọlụ. Mana nke a adịrọ mfe maka na nke o nyero gị afọ ọnwa niile. Mana ị na-anya ịfụ na ị ga-afụ na bido na izu nke mbụ lue n'izu nke asaa bụ ofu ọnwa. Bido n'izu nke asaa lue n'izu nke 14 bụ ọnwa na-abụ. Bido n'izu nke 14 lue n'izu nke oru maọbụ ọgụ na ofu bụ ọnwa 3. Etu a ka o yesi na-aga, iwe nweta ọnwa 4, inweta ọnwa 4, ịbịa nweta ọnwa 5, inweta ọnwa 6, inweta ọnwa 7,
inweta ọnwa ịsatọ, inweta ọnwa itenaanị, inweta ọnwa ili, inweta ọnwa ili na ofu, inweta ọnwa ili na abụọ, inweta ọnwa ili na atọ. Ya na ọnwa ili na atọ afịa anyị ma na afịa bụ ọnwa ụzọ alụkwụsị. Anyị ma na afọ ọnwa ili na atọ abụọ bụ nyanwa bụ ọnwa ụzọ alụkwụsị. Anyị ma na afọ ọnwa mbụ bụ ọnwa mbụ. Anyị ma na afọ ọnwa ịtọ bụ ọnwa ifeke. Anyị ma na afọ ọnwa ịnọ bụ ọnwa ịnọ. Ya nọọ ife ndị a ka anyị desịla ebe a ka ọ ga-abụ, maka na ife anyị na-enebe anya bụ na ụwa ndị Igbo, na anyị ga-edebenwu ụwa ndị Igbo ode anya na onwero ife na-akọ akọ, maka na nwa kịta achelu n'ụwa ndị Igbo na o nwere ife kọla akọ n'ụwa ndị Igbo. O nwere ofu mkpụrụ ife kọọ n'ụwa ndị Igbo. Ife niile dị n'ụwa ndị ọzọ anyị nwere ya, nọ na anyị akara wee were aka anyị wee dewapụta nke anyị. Chekwa ka ntụgharịkwu ya etu a ka o wee nyekwa aka. Ka o wee nyekwa aka ịdịkwa na-aghọtakwa ife niile anyị na-ekwu. Ya na ife niile anyị na-ekwu bụ na nke a bụ nchịkọ izu ndị Igbo site n'ọnwa mbụ lue n'ọnwa 13. Na nke a bụ ife na-eme izu, ụbọchị na-eme izu, na ya afụgo ụbọchị eke, fụ ụbọchị oye, fụ ụbọchị afọ, fụ ụbọchị nkwọ. Na ife anyị fụlụ ife a bụ na mgbọsị afọ anyị ga-aba, mgbọsị afọ anyị ga-aba n'ọnwa ọfụ ndị na-arọ ọfụ ndị Igbo, ka anyị ga-abata n'izu nke mbụ nke ndị Igbo. N'izu nke mbụ nke ndị Igbo a ka anyị ga-afụ na ya bata n'ọnwa ọfụ, maka na izu ọnwa ọfụ a ga-enwelili eke, nwe oye, nwe afọ, nwe nkwọ. Ya na-atụfula oge site n'ife anyị dele ife a, anyị ma na mgbọsị anyị ga-aba n'ọnwa ọfụ nke ndị Igbo ga-abụlili na ọ ga-abụ ụbọchị nkwọ. Anyị afụgo nọ mgbọsị nkwọ maka onyanwa bụ nọmba 1. Nkwọ ga-abụ mgbọsị izizi anyị ga-aba n'arọ. Abasịa na aba na nkwọ, mgbọsị ga-abụ mgbọsị nke Igbo a na-esota n'arọ abụla eke. Etu a ka oge si na-aga. Ife ndị a unu fụlụ ndesila ebe a bụ corresponding Gregorian dates. Ya na corresponding Gregorian date, eke bụ nke a, oye bụ nke a, afọ bụ nke a, nkwọ bụ nke a. Ya na corresponding Gregorian date na ife anyị ga-afụ bụ na on the first day of arọ ọfụ ndị Igbo, na ọ ga-correspond to the 4th of February nwa bekee. Ya na ndị a niile bụ corresponding dates of Gregorian, mana ndị a niile anyị bịa chijie nke bụ colored. Ndị a anyị bịa chijie colored bụ ụbọchị nke ndị Igbo. Ya na ụbọchị nke ndị Igbo a na anyị ga-afụ na a ga-enwe izu nke mbụ, izu nke abụọ, izu nke atọ, izu nke anọ, izu nke ise, izu nke isii. A ga-agụgide izu ahụ wee lute n'izu nke ikpeazụ n'arọ nke bụ 91. Nke bụ 91. Ya na anyị gụkọ ife ndị anyị chiji na ife anyị ga-afụ bụ na izu nke mbụ wee lue n'izu nke isaa bụ ofu ọnwa. Izu nke isaa wee lue n'izu nke 14 bụ ọnwa nke ịbụọ. Izu nke 14 wee lue n'izu nke ọgụ na ofu ma ọ bụ oru na ofu bụ ọnwa nke ịtọ. Izu nke ọgụ na ofu wee lue n'izu nke ọgụ na asatọ bụ ọnwa nke ịnọ. Etu aka anyị si wee nwegide ọnwa nke ise, ọnwa nke isii, ọnwa nke asaa, ọnwa nke asatọ, ọnwa nke itenaanị, ọnwa nke ili, ọnwa nke ili na ofu, ọnwa nke ili na abụọ, ọnwa nke ili na atọ. Na ife ndị a ga-enyela anyị aka ime n'ọbụ ịchịkọ arọ nke anyị nwa bụ nke ndị Igbo, ịchịkọta arọ anyị nwa bụ nke ndị Igbo, ka ọ ga-abụ ọ bụ na ọ nwere
na kịta o nwere emume ndị be anyị na-akwado imenụ. Ọ bụ na ọ ga-adaba n'oge anyị na-aba arọ ọfụ, mana iwulili bụ na emume ọbụla ndị Igbo na-eme na fadị eji ụbọchị nwa bekee etinye. Anyị nwa na-akpụ ya n'ebe m si bịa, anyị na-akpụ ya ọkịka, ịkanye. Anyị si na ya akanyego omume anyị na-eme. Nkanye a anyị na-ekwu, ife anyị na-ekwu bụ na anyị esetigo date, na anyị echuzugo date anyị ga-eme emume a. Ọ ka ndị obodo m si etinye na anyị kanye emume anyị na-eme. Anyị na-akanyelili ya ma ọ ga-adaba na Eke, ma ọ na-adaba n'Oye, ma ọ na-adaba n'Afọ, ma ọ na-adaba na Nkwọ. Amarọ m ka o si dị n'obodo gị, ma n'obodo m anyị ka na-akanye emume obodo ọbụla. Anyị na-akanye emume obodo ọbụla na afa izu nke ndị Igbo. Anyị ada akanye emume obodo n'afa izu nwa bekee. N'ebe m si bịa, anyị na-akanye n'izu nke ndị Igbo, maka na anyị ma na eke niile bụ ụbọchị nke dị nsọ na ndụ nke ndị Igbo. Ya na ọtụtụ ife ka ndị Igbo na-adị eme mgbosi Eke. Ada akanye ọtụtụ ife mgbosi Eke, mana anyị nwa ka ọ dị elu ịma ife obodo anyị na-eme n'oge ọ na-eji emie. Mana wee luo echi, anyị ka na-akanye mmemme n'ife dịka Oye. Ya na ọ bụ kịta na anyị sị na anyị na-akanye mmemme anyị na-eme n'ọnwa nke ịbụọ nke ndị Igbo. Anyị wee sị na ọ ga-adaba n'Oye nke ịtọ n'ọnwa nke a. Anyị afụgo na Oye nke mbụ ga-abụ Ted, na ụbọchị nke ịtọ n'arọ, ụbọchị nke ịtọ n'ọnwa. Na Oye nke ịbụọ ga-abụ 7, ụbọchị nke ịbụọ n'ọnwa, ụbọchị Oye nke ịbụọ n'ọnwa. Na Oye nke ịtọ ga-abụ 11. Ọ ka anyị si akanye ife n'obodo m si bịa. Nke a ga-abụ Oye nke ịnọ, Oye nke ise, Oye nke isii, Oye nke ịsaa. Nke a ga-abụ Eke nke mbụ n'ọnwa ịbụọ nke ndị Igbo. Unu ewe n'iwe. Nke a ga-abụ Eke nke mbụ n'ọnwa ịbụọ nke ndị Igbo. Eke nke ịbụọ n'ọnwa ịbụọ nke ndị Igbo. Eke nke ịtọ n'ọnwa ịbụọ nke ndị Igbo. Eke nke ịnọ n'ọnwa ịbụọ nke ndị Igbo. Eke nke ise n'ọnwa ịbụọ nke ndị Igbo. Eke nke isii n'ọnwa ịbụọ nke ndị Igbo. Eke nke ịsaa. Ya na Eke chịtala abalị saa, Oye chịtala abalị ụbọchị saa, Afọ chịtala ụbọchị saa, Nkwọ chịtala ụbọchị saa n'ime ọnwa ọbụla. Na n'afọ izu ka anyị na-eji akanye mmemme niile anyị na-eme n'arọ. Ka abịakwanụ, ya nọọ ife a ka anyị si ka anyị kọwaa, ka anyị wee doo onye ọbụla anya, ka onye ọbụla wee ghọta ife nchịkọ ọgụ arọ nke a, ife ọ na-akọwa na ife ọ bụ. Daalụkwanụ. Ka anyị gabakwa n'ubi onye anyị kọkwa n'ubi onye anyị bịala. Ya so na etu a ka anyị si kọwaa nchịkọ ọgụ arọ. Nke a bụ ọgụ arọ n'onwe ya. Ya na ife niile anyị fụ dị n'ọgụ arọ a na onye nwa ka anyị na-akọwa na nchịkọ ọgụ arọ. Ya na anyị bata n'ọnwa nke mbụ, n'arọ, ife niile m kọwa na nchịkọ ọgụ arọ bụ nyanwa dị n'ebe a. Anyị ga-afụkwa n'ụbọchị 18 ka ọ ga-akwụsị. Anyị ga-afụkwa na onwelu mgbosi o bidola ebido. Mgbosi nke mbụ bụ mgbosi Nkwọ. Nkwọ ọnụnwa bụ nyanwa correspond to the 4th. Nyanwa bụ ife anyị na-ezikọkwa ebe a. Nyanwa ka anyị zikọkwala ebe a.
ọkwa ka izikokwa first wee zikokwa the fourth, which is the corresponding Gregorian date. Ya na ife niile iPhone na all these pages bụ nyanwa bụ n'ofu ife a. Mana dịka anyị si mmanụ, nke a bụ ife mmadụ nwere ike ime ịchọ epepụta ka o buo ibu, maka nke a bụ nke pelu mpe A4 size. A4 size a ọ bụ ka m nwee ike ime presentation. Year planner na-adị 4 times A3. Year planner na-adị 4 times A3 size. Ịmapabịa n'aja. I nwee ike ịna-anya at a glance. At a glance. Kedu ife bụ kpodoro isi naanị. Kpodoro isi naanị nọ na mbuyale. Ebuyala m iru ebe m na-ezikoyi maka na m ewepụ gị. Na ife anyị na-afụ dịka m sikwu na ọkpọdoro isi naanị. So na ife a m na-eziko bụ na ije ipepụta ya, ime anya ka o buo ebu, mapabịa n'aja. Ife ọ na-enye ya bụ izu at a glance. Izu ndị Igbo at a glance. From the first izu of the year to the last izu, which is the 91 izu of the year. From the first izu of the year, which is this one, to the last izu of the year, which is this one, 91 izu. So that 91 izu of the year nyege 364 days, and no ọfanwa ka split n'ọnwa 13 nke ndị Igbo. Ya na ife a bụ a whole ọgụarọ at a glance. Ọgụarọ at a glance. Iji wee nwee ike ịka agba. Nke a bụ anyị nwee dị. Nke a bụ anyị nwee isi ka anyị wepụta ife anyị na-ewepụta kịta, maka na ebe anyị na-eje eteka, anyị ka nwee long way to go tupu anyị wee nwee ike ibido wee na-eme ife ọbụla use ya bụ Igbo ọgụarọ, nchịkọ ọgụarọ, which is the Igbo year planner. Maka na ama m na ndụ nwa bekee na ihe plana ị ga-afụ n'ọfịs ọbụla, o ihe plana ka eji ede rota ndị ọ na-abịa ọrụ ji eje ọrụ. O ihe plana ka ị ga-eji wee dee mgbe ndị ga-eje ezumike, mgbe fa ga-eje holiday. Ọ bụrụ kalenda. Ịma njinwu kalenda wee dee rota. Ịma njinwu kalenda wee plot holiday period your staff and your workers. Ọ ga-abụ ihe plana. Imanjinwu kalenda wee debe certain dates like ife ịchọ ka ọ banye na your diary. Ọ na-abụlele gịnị, ọ na-abụ year planner. Ya na ife year planner na-alụ dị iche na ife kalenda na-alụ. Etu a ka o si dị diary. Ya na ị ga-enwe kalenda, nwee year planner, nwee diary. Ife ịtọ ndị a nwere ife fa na-alụgasị dị iche iche. Ya na ya ma nsị ka ichebe mgbe nwoke a sị na oyi esi n'ikuku wee dabata n'ụwa, ka anyị wee debesịa ife ndị nke Igbo, ka anyị wee wepụtasịa ife ndị Igbo. Mba, chi efogolu ndị Igbo. Ya kịta ka anyị ga na-ewepụta ife ndị a niile maka ụmụ anyị, dịka anyị si ghọta, maka ndị na-abịa abịa. Maka na onwe ike ọ bụrụ na kịta na mụ na gị na onwero ife anyị ga-eji ife ndị ame, mana ndị na-abịa abịa nwere ike ịghọtịa ọbalụfulu karịa mụ na ya, na anyị ga na-ewepụta ya. Onya ka m ji wepụta, onya ka anyị ji mepụta ya sị ka ọ dị na ya amasị, maka na anyị nọ n'ụwa nwa bekee, na anyị na-eji ọlụ na mkpụrụ ụbọchị nke ndị nwa bekee, ka anyị dee wepụta na nchịkọ ọgụarụ. Maka gịnị? Na ama m n'obodo m
n'obodo ndị Igbo dịkwa iche iche na a na-akanye agba n'izu maka na Igbo ka na-azụ izu eke oye afọ nkwọ. ya na ebe a ka anyị ga-edebe ya bụ ọgụ arọ etu anyị si wee kwue maka ya kịta. dịka m si kwu na ọgụ arọ nke ọzọ na aga m etinyekwu ya n'ikuku, tinyekwa updated version of 2020-2021 kalenda. biko nọ nke a ka anyị ga-etinye n'ikuku ka onye ọbụla wee nwee ike ịpịpụta debe na bie updated version. nke m ga-ewepụ nke dị adị tinye nke ọfụ ka anyị wee nwee ike ịkọrespond ife niile ka ọ wee dị mma, ka ọ wee dị n'udo. ya anọ ya bụ ife m chọọ ịkọwa taa. nke a wee gaa anyị wee banye n'ebe anyị kwụsị n'izu gara aga, maka na anyị ma na anyị nọ n'ọnwa ana. ya na ọnwa ana anyị nọ n'ime na o nwere ife anyị na-akọli, o nwere akụkọ bụ anyị aga n'ọnwa ana. o nwere ife anyị na-atụsa n'ọnwa. ife anyị na-atụsa n'ọnwa bụrụ ife gbasalụ otu ọgbọ. dịka m si kwu na ọ bụ na onye Igbo amara Igbo, ọ bụ na onye Igbo amarọ ife o ji eme ife ọ na-eme, ọ na-enwe nsogbu maka na ọ marọ ma ife ọ na-eme ma ọ dị mma ma ọ dị njọ. ya bụ ọ marọ ma ife ọ na-eme bụ ife Igbo ọ na-eme ma ọ dị mma ma ọ dị njọ. maka na onye Igbo na-akpọ ọkwa mana ọ marọ ife ọkwa bụ. onye Igbo na-akpọ nnu mana ọ marọ ife nnu bụ. ife ọma bụ na nnu bụ ife eji esi ife. ife ọma bụ na ọkwa bụ ife eji egwe. ya na ọtụtụ ife gbasara ụwa anyị ka anyị na-amarọ. ọnyanwa ka anyị ji wee na-esi ka anyị na-atọghesi ife ndị a niile, maka na ife anyị na-ekwu bụ na anyị ejego olu jee ndịda, anyị abigo Igbo bie bekee wee nwee ike ịchọta ife dị mma n'Igbo na ife dị njọ n'Igbo, na ife dị mma na bekee na ife dị njọ na bekee. ya na onwezi nke na-amapụ anyị obi, onwezi nke na-emezi anyị otu anya afọ ụzọ na ya afụsighị ife ndị a niile, wee chọọ ka anyị welu ohere a wee kọwalụ ndị nke anyị. nee n'ụwa unu, nee n'ụwa anyị, nee na ife dị mma n'ụwa anyị, nee na ife anyị ga na-eme n'ụwa anyị, nee ka anyị si eme ya, nee ka anyị si ekwu na ife kpata anyị ji ekwu etu a, na ife kpata anyị ji eme ya etu a. ya na otu ọgbọ anyị na-ekwu ife anyị ji akọwa otu ọgbọ n'ime ọnwa ana, dịka ife niile anyị na-akọwa abụ na anyị ma na o nwee ife melụ ndị fabụlụ ndị, o nwere ife melu Igbo fabụlụ Igbo. ọtụtụ n'ime ụnọ na mụnwa nọ ka anyị ree ege ntị na ka anyị ekwu okwu na ka anyị ekwu maka Igbo. ọtụtụ n'ime anyị ma na Igbo nwere ọgbọ. ijee n'obodo gị ị ga-ama na ọ nwere otu ọgbọ ịnọ na ya. ijee n'obodo ị ga-ama na ọ nwelili otu ọgbọ ịnọ n'ime. kedu afọ otu ọgbọ ya? ọ gị nwa ka ọ dịla ịchọpụta kedu ife ọgbọ bụ, kedu ife iji wee nọrọ n'otu ọgbọ. gịnị kpatara na ị nọrọ na People's Club? maka na ife anyị na-eme kịta bụ na ọtụtụ n'ime anyị pụta sị na anyị na-abịa ịchịkọ Igbo, na anyị na-abịa idebe Igbo, mana ife anyị na-eme bụ iwebatakwa ife dị iche iche na-abụrụ Igbo. ya na anyị nọ na-ewebatakwa ife dị iche iche nke na-abụrụ Igbo, nke na-eweta mgbasa, nke na-eweta NGHASA, nke na-eweta adịlụ n'udo. dịka otu dị iche iche anyị nọ na ya, ma otu dị iche iche ndị ọdịnala, ma otu dị iche iche mana ndị na-eme omenala, ma otu dị iche iche mana na-akpọkwafe onwefa ndị Igbo, mana onwero nke na-achịkọ maka ịnọlụ n'otu a gị na ndị otu agha na-adịrọ mma, ịnọlụ na nke a gị na ndị agha na-adịrọ mma. maka na otu niile akwụdoro n'ogu, ịnọdụ n'otu a ife ị na-ekwu n'otu a ndị otu ọzọ agha anụrụ ya, maka na otu niile akwụdoro n'ogu. ya na otu ndị Igbo nwelụ site na mgbosi izizi amụrụ mmadụ, otu mgbosi izizi amụrụ onye Igbo
na mgbosi ikpeazụ onye Igbo na-anwụ, otu na-achị ndụ onye Igbo bụ otu ọgbọ. Ya nọ ife anyị nọ n'ime. Anyị nọrọ na nke na-eweta nghasa. Anyị adị ekwu maka nke klọb. Anyị nọrọ na nke klọb, ma nke WhatsApp group, ma nke Facebook group. Ife anyị nọ na ya bụ ife na-eme, ife mele Igbo ji bụla Igbo. Ọnya ka anyị nọ na-atụsa n'ọnwa, n'ime ọnwa ana otu ọgbọ. A wee tụsa anya n'izu gara aga, wee batakwa kịta, wee banyekwa n'ime. A wee chọọ ka anyị malite na ndụmọdụ ndị Igbo na-enye, maka na ofu ndụmọdụ anyị ekwughị oge ọbụla ka na-ekwu na-aga. Ndụmọdụ izizi ndị mbụ na ndị egede nyere Igbo bụ ọkpụ ụzụ. Ịchọọ ịma ka esi akpụ ogene gbalụ mkpe na-abụ, ị na-egbe anya n'ọdụ. Ọkpụ ụzụ, ịchọọ ịma ka esi akpụ ogene mkpe na-abụ, ị na-egbe anya n'ọdụ. Kedu ife a na-ekwu? Dịka m si ekwu oge ọbụla na abụ m onye bịa ekwuli Igbo ọnụ a. Na Igbo na-akọwa na ife ọbụla ọ na-eme sitelu na nṅomi okike. Igbo adịghị eṅomi Trump. Igbo abịara iṅomi Trump. Igbo abịara iṅomi eze nwanyị ndị UK. Igbo adịghị eṅomi mmadụ. Ife Igbo na-eṅomi bụ chi ukwu nke kele ụwa. Chi ukwu nke kele ụwa, nke bụ ejesia n'ugwu, nke bụ mmalite na njedebe ife ọbụla. Ya na ọ bụ na ọ dịrọ ka Chukwu si debie, ọ bụrụ Igbo ka ọ bụ. Ọ bụrụ nghọta Igbo ka o ji. Ọnya ka Igbo ndụmọdụ nke mbụ ndị mbụ nyesi ji sị ọkpụ ụzụ, ịchọọ ịma ka esi akpụ egbe ogene nwere mkpe na-abụ, ị na-egbe anya n'ọdụ. Igbo na-akọwa na ife ọbụla ị na-achọ, ma nke ị chọrọ emepụta tata, ma nke ị ka ga-emepụta echi, na ife ndị a niile na okike enyego gị blueprint. Okike enyego gị blueprint. Okike enyego gị system that works. This system works. This system exists before you and I, and this system will exist after you and I. So na ife a bụ nwa, na okike bụ nwa, na okike bụ nwa, na o nwere ulu ọbazi gị nwa na mụnwa ịbịa sị ka ikeghalị bịa, maka na ozulu oke kpọmkwem. Na ife a na-ekeghalị bụ ife na-ezuru oke. Ife a na-emezi bụ ife na-ezuru oke. Mana okike wepụtala ife niile, chọọ ya mma, debie mma, ozuo oke. Ya na ife Igbo na-eso bụ ụzọ nke zuru oke. Ọ bụrụ ụzọ nke nnu na-atụrụ ka enene nya nnu, ka ama nnu atụkwa ọnya ka etinye nnu, mba. Ọ bụrụ ụzọ nke mmanụ alụ ka enene nya he na mmanụ aṅaghị ka efe anyị eme ka azapụ mmanụ, mba. Igbo gwari na ụzọ a na ozulu oke, na ife ọbụla ịchọọ imezin ya, gị etigbuzi n'onwe gị, echegbu n'onwe gị, eje n'olu jee ndịda gị, welugodo anya gị ka ị nee okike, ka ị nee ife niile okike kele eke, ka ị wee chọpụta ife niile ị nwere ike ime wee nyelụ ndụ aka. Ya na ị na-akpọ ụgbọanị dịka nwanne anyị nwoke onye Nnewi si wee mee. Ọkpụcha ụgbọanị kpọọ ya Ikenga. Ọkpụcha ụgbọanị kpọọ ya Ikenga. Kedu ife ọ na-akọwa? Etu a ka o si dị ndị ọzọ niile kpụrụ ụgbọanị dị iche iche, ndị mba ọzọ kpụrụ ụgbọanị dị iche iche, na ọ nelụ ife na-eme ife ọgịga
mana ụgbọ anyị ọbụla fa na-akpụpụta na-eji ụkwụ ịnọ, mana o nwere nke ji ụkwụ na-abụ nwee nke ji ofu ụkwụ. enwere ụgbọ na-aga aga ji ofu ụkwụ, enwere ụgbọ na-aga aga ji ụkwụ na-abụ, o nwere ụgbọ na-aga aga ji ụkwụ ịtọ, o nwere ụgbọ na-aga aga ji ụkwụ ịnọ, o nwere ụgbọ na-aga aga na-efe n'elu, o nwere ụgbọ na-aga aga na-adanye na mmiri. kedu ebe ife ndị a niile si pụta? kedu ebe blueprint, kedu ebe echiche na nghọta na isi he ka nṅomie ife ndị a si pụta? ife ndị a niile bụ okike melia. ya na onwero ka ị bụrụ enjinia wee kalịa the master engineer. ọnya ka Igbo na-akọwala anyị. ya na ụwa ndị Igbo anyị na-ene anya dịka Igbo si wee ka esi nye ya bụ ndụmọdụ na ị ga-ene okike anya. ya na-efe a ka Igbo na-eṅomi. ya na mgbe anyị na-asị mbụ izu mbụ na ya adị ekwu izu mbụ ma ọ na-akpọ mbụ maka na Igbo mụtalụ mbụ amụta. Igbo amụtara ya na onu ndị ọcha, Igbo amụtara ya n'onu ndị na-acha ọbala ọbala. Igbo mụtalụ mbụ n'okwu afa. na ị na-ekwu mbụ ịma na ị na-ekwu maka okike. ife nke mbụ nọnụ, ife nke mbụ dịnụ. Igbo akpọrọ ịnya nwoke, Igbo akpọrọla ịnya nwaanyị. ife Igbo kpọrọ ya bụ mbụ. ya na Igbo na-agwa anyị na ị na-ekwu maka izu. ife Igbo na-agwa anyị bụ na o nwere ebe ife si wee zukọta wee kwekọta wee nwekọta. ọnya ka izu a ji wee gagide wee nye gị ife ọ na-akpọ mgba arọ. ebe ọ gwa gị na oge azugo wee gbaa. ya ebe mmalite njem gagide wee lukwa n'ebe o si bido. olue n'ebe o si bido ọgbaa. ya na o si ebe a bido wee gaba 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 olute ebe a ọgbaa. na ọ gbarọ n'ebe a maka na ọ karolu ebe o si bido. ọ gbarọ n'ebe a ọ ka nọ na njem, ọ karolu ebe o si bido, ọ kakwu ebe a. ya na onwero ife Igbo na-agwa gị na-asịrọ n'okike pụta. ọnya ka Igbo jikwa wee gwa anyị okwu ọzọ si n'ụwa wala awa mana ogu jie ogu chikọtalịa. ogu a bụ izu na-achịkọ ife niile. ọnya ka anyị ji wee wepụtakwa nchịkọta ọgụ arụ ndị Igbo. anyị edego ọgụ arụ ndị Igbo, onye anyị mpempe akwụkwọ isaa, nye anyị mpempe akwụkwọ ịsatọ, mana anyị bịakwa wepụta ebe a chịkọkwalịa obulu soso ofu mpempe akwụkwọ. ya na ife gbasara agbasa na inwe ike ịchịkọ ya. kedu ife ị na-achịkọli ya? kedu ife o ji baa ulu na ị na-achịkọ ife ndị a niile? maka na ife ịchịkọla achịkọ ka ị nwee ike iji wee na-ekepụta ife. ya na okike ada agwụ agwụ, na ife a ga-eke ada agwụ agwụ, na ife ọbụla ikele ka ịchịkọkwa ya iwekwala ya kepụtakwa ife ọzọ. ya na ọ bụgodo ụgbọ nke anị na ọ kasịa nka ghasasịa ịchịkọnyekwa ya ọnụ, ịgba anya ọkụ, ịgbazie anya, iwelie kpụpụta ife ọzọ. ya na ife inwe ike imepụta the infinite na ọ bụ agwụ agwụ. ya na ị ga na-asị kedu ife Adaobi Ijele ji akọ ife ndị a niile gbasara, kedu ka o si gbasa ọgbọ, kedu ka ife ndị a si gbasa ọgbọ? ka anyị na-aga, maka na anyị kwu na ebe a na-eje ete kama na ebe a na-eje dị nso. na ofu ife nwa bekee napụla anyị bụ nghọta na echiche nke mere anyị Igbo. nghọta na echiche a bụ ife nwa bekee kụsala akụsa, mana anyị ma na ife ogu n'ala bụ nchịkọ. anyị ma na olu ogu bụ nchịkọ. ya na ife ọbụla aghasala aghasa na a ga-achịkọ nwa achịkọ. mana nchịkọ bụ mma maka na ị na-achịkọ ị na-ekepụta, ị na-aghasakwala ị na-ekepụta. ya na nghasa na onwe ya dịkwa mma.
ọnya ka Igbo ji gwa anyị na ife ọbụla okike wepụta bụ nwa. Ya kpatara na Igbo enwere asụsụ bụ opposite, na Igbo enwere asụsụ bụ devil, na ife Igbo nwee bụ complementary. Ya na oji na ọcha abụrụ opposite of each other. Ya na onwere atụmatụ Igbo ị ga-atụkata wee nwee ike wee translate gide bekee wee translate Igbo into opposite. Igbo enwere opposing factors. N'etu a ka ọ dị na anya ndị Igbo, ya na ife Igbo niile na-eme dị complementary, na ife na-akwado ife. Ya na nghasa abụrụ ajọ ife, na nghasa nwere ulu ọ na-aba, na nchịkọ nwekwara ulu ọ na-aba, maka na nghasa ka iji nwee nchịkọ. Anọ site na nghasa ka ịchịkọ wee nwee ike na-ekepụta ife, ikepụtabakwa ife ịghasapụ ya ọzọ. Ya na Igbo gwala na ụwa wala awa mana ogu chịkọlịa. Kedu ka ogu si chịkị ya? Anyị nọ kịta na-ekwu maka ọgụ arụ, na-ekwu maka ụbọchị. Gịnị kpatara na ya edebere ya ụbọchị nke mbụ, ụbọchị nke ịbụ, ụbọchị nke ịtọ, ụbọchị nke ịnọ, ụbọchị nke ili, ụbọchị nke ọgụ ise, ma ọ bụ ụbọchị nke okpukpu mbụ, ụbọchị nke okpukpu ịbụa, ụbọchị nke okpukpu ịtọ, na ụbọchị nke okpukpu ịtọ na ọgụ ịtọ na ịnọ, 364 days. Gịnị kpatakwazi ụbọchị a eji wee ghasapụ ya, iwe nwee ike wee nweta ya na eke, na oye, na afọ, na nkwọ, ọbụla izu? Kedu ka esi wee nwee ike wee tinyesi anya etu a n'ocho etu a? Iwe si n'izu a wee wepụtapụ ya, wee wepụta ya ọbụla izu isaa, ikpọ ọnya ofu ọnwa. Kedu onye ị na-eso? Kedu ebe ị na-aga? Ọ mmiri ka ị na-agụ igote ọnwa, ka aja dị n'anị ka ị na-agụ igote ọnwa? Ị na-ene anyanwụ dị n'elu, ya na ị ka na-enekwa ife okike kwuru. Ị na-ene anyanwụ dị n'elu wee nweta ụbọchị, wee nwanụ na ụbọchị nke taa ebidogo na ọkwụsịgo. Ị na-ene ọnwa dị n'elu wee nweta ọnwa, wee nwanụ na ọnwa nke a na ụbọchị nke a erughaligidego wee rughalite n'ofu ọnwa. Ọnwa a wee rughalịa wee bụrụ wee gbanye ofu ọnwa, o wee rughaligide wee nye gị arọ. Ya na ife Igbo na-achọ ịkọwala anyị bụ na nsogbu anyị nwee bụ na ya nọrọ n'ụwa anyị, maka na anyị nọ n'ụwa nke onye ọzọ. Anyị na-akọpi ụwa nke onye ọzọ, anyị bido n'ụwa nke onye ọzọ wee welie wee na-achịkwa ndụ anyị, wee na-enwe nsogbu. Maka na ọ bụrụ na anyị ji ụbọchị nke anyị achịkwa ndụ anyị, ụwa ga-adịla anyị mfe. Ya na nchịkọ anyị na-ekwu maka ya, ma ị na-egbe anya n'ọdụ n'ụwa wala awa, gị lebe okike, gị gbado ụkwụ n'okike na ịma mfe ụzọ, gị gbado ụkwụ n'okike na ịma mfe ụzọ. Maka na o nwere ebe okike ya edufu ị na-abụrụ ebe dị mma. N'ọnya ka Igbo ji wee nwee ife nwa bekee kpọọ just society. Just society. Biko onye Igbo ọbụla inwe ike gaa ka ime research, gaa ka ime nchọpụta ife bụ just society. Gaa ka ime nchọpụta ife bụ just society. Ụdị ndụ n'ụwa nke zuru oke. Ife ị ga-achọpụta bụ nọ nke a bụ the ultimate human societal arrangement, the absolute and the ultimate human societal arrangement. O nwere etu ozi ị ga-echi wee chịkọgide obodo n'ụwa mmadụ nọ.
karịa just society. Ya na ị na-ekwu maka paradise, ị na-ekwu maka na Igbo amarọ ife bụ paradise. Ọ dịrọ n'asụsụ Igbo. Nke a bụ nke nwa bekee nyere anyị ka anyị tinye ya n'ọnụ na nghọta na echiche nke ndị Igbo. Na ị na-ekwu maka ana eze, na ị na-ekwu maka ana eze, na ana eze ma ị na-ekwu ya na mmụọ ma ị na-ekwu ya na mmadụ, bụ ebe onye ọbụla bụ eze, bụ ebe onye ọbụla bụ eze, ebe onye ọbụla na-achị onwe ya. Mmadụ ịchị onwe ya bụ na mmadụ etozugo, ebe mmadụ tozugolo n'ime onwe nyanwa bụ ndị ọkaikpe, n'ime onwe ya bụ ndị ụlọ nga, n'ime onwe ya ka ife ndị a niile dị. Ya na onye a bụlụgo onye ma nke dị mma na nke na-adịrọ mma, na onye enwego nghọta nke mili emi etu a. Onye a bụ just human. Na ịchịkọta afọ ọnụ fe wee bilu n'ofu obodo, inwe just society, ebe onye nwa ife na-afụ afụ na ọ ga-afụ onye ọzọ, ebe onye nwa na ife na-atị ụtọ na ọ ga-atọ onye ọzọ, ebe onye nwa na ife dị ya mma ga-adị onye ọzọ, ebe onye nwa na ife dị ya mwute ga-ewute onye ọzọ, ebe mmadụ ji onwe ya wee mee enyo ya na mmekọ na amamife na ọdịdị na mbikọ ya na mmadụ ibie. N'obodo dị etu a, iwu adị eri nne. Ya na ebe anyị na-aga bụ ịghọta na ife niile ị ga-ene anya na ị ga-ene okike. Dịka Igbo si gwa anyị, ọkpụ ụzụ ịchọọ ịma ka esi akpụ egbe nwelụ mkpe na-abụ gị na-egbe anya n'ọdụ n'ụwa wala awa mana ogu chikọlịa. Ya na o nwere iwu nke ka iwu, ọ ife Igbo na-akọwala anyị, ọ ife just society na-akọwala anyị, na iwu nke ka iwu bụ iwu okike. Maka na adị ego ego ada azụ gịnị anọ imefe ịmago ịdago. Ya nọ ife ndị a ka Igbo nesịrị n'anya o ji fụ Igbo, n'anya o ji fụ ụwa, n'anya o ji ghọta ụwa, n'echiche o ji chepụta okike. Igbo wee nwee ike wee sị na ọ ga-edebe ana Igbo na nchịkọta ana Igbo ka o wee dị ka okike si wee mie, ka o wee dị ka ogu si wee kwadie. Ofu n'ime ụzọ, ofu n'ime usoro Igbo ji wee nwee ike iwepụta just society, obodo mmadụ bụ na-achị onwe ya, obodo nke onye ọbụla bụ eze, ana ndị eze, ana eze, eze nwoke, eze nwanyị, eze nwata, eze duru. Igbo wee kewaa obodo a, ụwa n'otu ọgbọ, n'otu ọgbọ. Ya n'otu ọgbọ bụ nkewa, dịka anyị si wee nweta ụbọchị dị n'arọ ndị Igbo, wee kewapụta ya wee tinye n'izu, chịkọta ụbọchị abata n'ọnwa, achịkọta izu isaa, achịkọta ụbọchị atinye n'ofu n'ime izu ọbụla eke, achịkọta ụbọchị etinye n'ofu ime izu ọbụla oye, achịkọta ụbọchị etinye n'ofu ime izu ọbụla afọ, achịkọta ụbọchị etinye n'ofu ime izu ọbụla nkwọ. Mana ọ bụrụ na ịgụkọ ọfọ ọnụ, ife ị ga-enweta bụ oru na asatọ maọbụ ọgụ na asatọ, ụbọchị ọgụ na asatọ. Mana isi ka ụbọchị ọgụ na asatọ
ịchọwazi ịma kedu mgbọsị nke bụ eke, kedu mgbọsị nke bụ oye, kedu nke mgbọsị nke bụ afọ, kedu nke bụ mgbọsị nke bụ nkwọ. Ya kedu n'ime obodo, n'ime ụwa ebe enwelu ndị eze, kedu ka esi wee chịkọfa, kedu ka esi chịkọfa. Achịkọfa n'otu ọgbọ, otu ọgbọ mgbọsị mmadụ amụrụ mmadụ na mgbọsị onye afọ amụrụ amụ nwụrụ. Nọọ ife ndị a bụ ife nyere Igbo aka ime ka Igbo wee bụrụ ofu. Ọ dị ka o nwere ebe ọzọ mego na Asian country, ịbụ ndị bụ fa bụ sọsọ mba na-abụ n'ụwa ebe enwelu evidence of just society, evidence of just society, ebe afụgola ọhaneze n'anya. Ọ bụla ife na-eme eme, ọ bụla ife na-eme eme. The highest and the ultimate system of societal arrangement. Na onwere etu ọzọ ị ga-esizi wee mie ọkali anya na ebe a bụ ejesia n'ọgwụ. Ya na otu ọgbọ bụ ife so wee nyere Igbo aka, ofu nnukwute ife dị mkpa sonyere Igbo aka inwe ike ịchịkwa onwefa n'ọnọdụ a. Ya na otu ọgbọ a ka nwa bekee kpọọ age grading. Dịka etu anyị si kwu maka ụbọchị, ọ bụrụ na ị grade 28 days, ụbọchị ọgụ na asatọ oru na asatọ nyelu ofu ọnwa ndị Igbo, ị grade enya na eke na oye na afọ na nkwọ, ichele ụbọchị saa sinye eke, ichele ụbọchị saa chinye oye, ichele ụbọchị saa chinye afọ, ichele ụbọchị saa chinye nkwọ. Na etu a ka esi grade mmadụ mgbọsị izizi amụrụ onye a na mgbọsị ikpeazụ onye a bi n'ụwa. N'otu ọgbọ, it is grading. Ya na otu ọgbọ Igbo na-enye anyị na ụlọ ọbala erika maka ndị na-eji society aghasa Igbo, na-emekwa Igbo ma na-aghasakwa Igbo. Maka na kaira eme Igbo, kaira abụla ọdịnala, anyị aghọtara ife anyị na-eme, anyị aghọtara ebe anyị na-eje. Maka na otu dị iche iche nọ, nke a sị gị na nke a dị emetịa, nke a sị gị na nke a dị emetịa, nke a sị gị na nke a dị emetịa. Mana fa ịlụtara na fa niile na onye ọbụla nwere ife ọbịa ịlụnụ. Na eke nwee ife oji dị iche na oye, na oye nwee ife oji dị iche na afọ, na afọ nwee ife oji dị iche na nkwọ. Mana eke na oye na afọ na nkwọ ga-achịkọ wee nwee ike inye gị izu. Etu a ka Igbo si wee chịkọọ otu na ana Igbo. Otu na ana Igbo nwere bụ otu ọgbọ, age grade. Kedu ife Igbo ji menye etu a? Okwesị ọkpụ ụzụ, ịchọla ịma ka esi akpọ ogene nwere mkpi na abụ, ị na-egbe anya n'ọdụ. Ọkpụ ụzụ, ịchọla ịma ka esi akpọ ogene nwere mkpi na abụ, ị na-egbe anya n'ọdụ. Ya na ife ọbụla onye ọbụla bụ onye ọdịnala Igbo na-ekwu taa, na-eme taa, ma otu ọbụla ị na-akwadobe, ị ga-na-egbe anya n'ọdụ malụ ka o si dị, malụ ma ọ dịkwa ka otu ogbo si dị n'ala Igbo. Maka na ọ bụrụ na ọ na-ewetali nkewa na ịnọdụ n'otu a na gị na ndị otu agha adịrọ na mma, ma na ife ikwu n'otu a na otu agha mana nke agha eme, ịma na ịkara ghọta ife ị na-eme, ịkaro na-eso okike, ijiri ogu. Mana anyị na-ekwu maka omenala, anyị na-ekwu maka ọdịnala, anyị na-ekwu ka anyị mee nke anyị. Mana ka anyị na-ekwu ka anyị mee nke anyị, ka anyị ka na-agbasakwa onwe anyị agbasa, ịma na ịka na ya akara ghọta ebe anyị na-eje. Ya na ife anyị na-ekwu bụ na otu ọgbọ bụ
complete and total ability to harness every single contribution or contributive ability. Kedu ife agba oyibo ni na so kedu ife ọ bụ agba oyibo ni na nso nchi tabile kedu ife ọ bụ complete and total ability to harness every single contributive or contributory ability. Atabie m ile na nna asụ oyibo kedu ife ọ na-akọwa ọkpụ ụzụ ịchọla ịma ka esi akpụ ogene nwee mkpe na-abụ ị na-egbe anya n'ọdụ na o nwere etu okike si wee mee ma nta ma imoloko ma nta nya nke pekalịsị nụ pekalị adanda nya o pekalịsị pekalị adanda n'imoloko nya nke bukalịsị nụ. Kedu ka Igbo si kwue? Kedu ife ọkpọlịa bụ Igbo? Kedu ife Igbo kpọlịa? Ize. Igbo si na ife rika nne na ife buka Igbo raka ize. Ya na ọ bụ na nta pekalịlụ danda mana ize bukalịlị ife ọbụla bụlụ ibu. Dịka Igbo si agwa anyị n'ọnya ka Igbo chikọ ọ dị ka iji nkịta baa na mmiri wee zelu n'okpukpulu ana mmiri wee zenie nnukwu nkịta wee yọchalụ wee cha nke pekalịsị ịnụ ma azụ nke bukalịsị ịnụ ma kelekele na ekelekele wee chịkọpụta ya nke ọbụla wee na-aba ụlọ. Ọnyanwa bụ otu ọgbọ ebe a bụ ebe ike mbido ike na njedebe ike a n'Igbo kwụsịrị. Ka anyị kwuo anya n'Igbo na ya chọrọ ka ntị ndị ọzọ nụa maka na ife o ji ewute na anyị na-akọ ife a bụ na o nwere ọnọdụ Igbo dị na nzuzu maka na ọnya na-edebe Igbo ndụ. Maka na ofu ife nwa bekee nwalụ bụ na ife ọbụla ọ mụta dị mma about you will be used against you. Ife ọbụla ọ mụta dị mma about you will be used against you. Ife ọbụla ọ mụta na-atọ gị ụtọ about you will be used against you. Ife ọbụla ọ mụta na-afụ gị ụfụ about you must be used against you. Ya na information ọbụla ekwelu na ntị nwa bekee will be used against you. Ya na ọ dị mma gbasala owelie gbanye mgbokpulu, ọ dị njọ gbasala owelie gbanye mgbokpulu. Ọ bụrụ na ọ na-atọ ya ụtọ oweluzie ụtọ ụtọ anya ka ịtọgbuo onwe ya. Ọ bụrụ na ọ na-afụ ya ụfụ owele ọfụfụ akwanyela ka ọ fụgbuo ya afụgbuo. Onye abụọlụ nwa bekee ya na ọ dị m mwute na ya na-apụta na-akọ ife anyị na-akọ maka na a na-eme Igbo eme, a na-ebi Igbo ebi, adị ekwu maka na mgbosi anyị kọbala Igbo ka anyị na-akọkwa ka ọ ya adịla ya maka anyị na-amekwa ka ndị na-ekwesịrị ịmụ ya nwali ya wee wekwali ya na-agba anyị mokpulu. Ya na otu ọgbọ bụ ebe Igbo yọchala onye ọbụla ma ntịntị ma ntịntị ma ilili ma ilili ma ize ma izege wee wepụta ife onye ọbụla nwere ike imenụ ka o wee tinye wee na-aba ụlọ n'ala Igbo na ndụ ndị Igbo. Ya na ife ọ na-akọwala anyị bụ na onwero ife n'anya ndị Igbo, onwere ife Igbo chọpụtara okike mee na-abara ụlọ. Onwero ife Igbo, ife ọ na-akọwala anyị bụ na onwero ife Igbo chọpụtalụ na okike na-abara ụlọ. Na ọ bụlụgodukwo nke anyị na-anyụ n'ike na-esigbu onwe ya n'isi na anyị ma na ọ na-enye anyị ume. Maka na ikwube ife n'anya ndị Igbo maka kịta Igbo afụgalụ na mmekọnya na ndị ọzọ ya na ife dịzi njọ ọkalizi, mana n'anya ndị Igbo na dị ife jọkalịsị njọ n'ụwa bụ ndị mmadụ lisi nyụọ n'ike. Mana Igbo n'ebe anya na okike Igbo achọpụta na ife nke a bụ ife bakwala oke ulu n'okike ya na onwero ife naanị iyi
nya no peka naro n'iyi no pesialụ dị ntịntị na ọ narọ n'iyi na ọ nwere ife o nwere ike imenụ na o busielu raka ize ọ narọ n'iyi na o nwere ife o nwere ike imenụ. Ọ etu a ka Igbo si wee chịkwaa otu ọgbọ wee tinye onye ọbụla n'ọgbọ maka na onye ọbụla nwere ife ọ ga-emenwu, ma ndị nnukwu ma ndị obele, na o nwere etu ọzọ ike esi wee wepụta ike onye ọbụla afụ anya otu ọgbọ. Ọnya kpata n'otu ọgbọ ndị Igbo na asụsụ ndị Igbo dịka Igbo si wee kwuo sị ọkpụ ụzụ ịchọ ịma ka esi akpụ ogene nwere mkpe na-abụ gị na-egbe anya n'ọdụ na ife Igbo na-eṅomi Igbo okike nwere ife ọzọ ya na ọ bụ na ọ na-enye anya ọgbajuo n'okike ọgbagwojuo Igbo anya maka na ọ ghọtara ebe ị na-aga. Ọnya ka nwa bekee ji wee gbagwojuo Igbo anya mgbe nwa bekee bịa na ndụ ndị Igbo n'izizi maka na ọ ghọtara ebe ọ na-aga, maka na ọ ma na ụzie niile abụrụ ụzọ okike. Ya na otu ọgbọ bụ ofu ife anyị nwee ike ọ bụ na anyị sị ka anyị gụbịa ka ọ bụla akwụkwọ we will do a degree. Ọ bụ na anyị sị ka anyị wepụta atụmatụ Igbo ka emenya ka ọ bụla akwụkwọ otu ọgbọ will be one of the degree studies mmadụ nwere ike ime n'obodo n'ala Igbo maka mgbe ị ga-eji wee ghọta etu esi wee hangisi ya na etu esi wee arrange you make a degree out of it and become a master n'ife gbasara otu ọgbọ. Ya ka Igbo ji wee mee na ya enwero ife bụ site n'otu ọgbọ ka anyị si ghọta na ya enwero ife bụ ife nwa bekee na-akpọ disable. Biko ụmụnne m, kedu na ife ndị Igbo na-akpọ disable? Kedu asụsụ Igbo bụ disable? Maka na ike ọbụna m amarọ o nwere onye nwee ike ịtụghalị asụsụ nwa bekee ọ na-akpọ disable or disability n'ọnụ Igbo. Amarọ m ya, agụtanụrọ m ya n'akwụkwọ, emetanụrọ m ya na research. Ya na Igbo enwero ife a na-akpọ disability. Igbo enwero ife bụ disable. Nke a na-akọwa n'otu ọgbọ enwero disability, onwero disabled individual. Ya na onwero onye nọ n'otu ọgbọ maka na okpulu isi asị na ọ dị disabled na onwezi ụlọ ọba maka na ọ da-afụzi ụzọ ọ nọrọ n'ọgbọ onwezi ụlọ ọba cha maka ifi na ọ dala ogbi onwere ụlọ ọba ọ dịgo disabled onwere ụlọ ọba onwezi ife ọ na-alụ ọlụsị abụrụ disabled. Ọlụsị bụ apa, ọlụsị bụ apa. Onye nwere ọlụsị is still able. Maka na ife ndị a ka anyị ga-emewe ọbụla isi anyị ka anyị wee na-aghọta na nwa bekee mere anyị oti anya afọ ụzọ. You can never ever literally translate Igbo into English and it works. They are not the same thought process. Asụsụ na-ebido na thought process. So there is a language, there is a thought behind the language. And that's where you have the key to master of language. You must understand the thought behind the key to a word. Then you are starting to get close. Ya na echiche bụ okwu.
Onya ka asụsụ Igbo ji bụla afa okwu mbụ ya na ọlụsị abụrụ disability. That is you now trying to correspond. You are now trying to correspond to what you think this language is saying because of their own thought process, because of the way they see the world. Mana ọlụ si emere oge na onwere ife ị ga-emenwu. So na onye ogbu nwere ọlụsị. Enwere m ọlụsị. That's it. Onye ogbu nwere ọlụsị. Onye ebele ofu aka nwere ọlụsị. Onye kpulisi nwere ọlụsị. Onye na-echi ntị nwere ọlụsị. Ọtụtụ ife nwere ike ime mmadụ onwe ọlụsị. Mana ọ narịa na o nwere ife o nwere ike imepụta. That's where the Igbo is coming from. Na maka ọjọ. Na maka ọlụsị ajọka. Na o nwelili ụlọ onye a na-aba. Nya na ọ bụlụgodo onye ala. Na onye ala nwere ụlọ ọ na-aba. Kedu ofu ụlọ anyị ma onye ala nwee ike ịba kịta? Kedu ofu ụlọ anyị nwee ike iche kịta na echiche anyị kịta wepụta ya kịta? Onye anyị ma na ala na-apụ nwere ike ịba kịta. Maka na onye ala nwere ike na-aba ụlọ. Ya na onye ala abụ ọlụsị. Mana ọ na-aba ụlọ, dịrọ disabled. Kedu ụlọ anyị ma onye ala ga-aba kịta? Kedu ụlọ anyị ma onye ngwụlọ nwee ike ịba kịta? Maka na ka ọ dalụ ngwụlọ n'okwu, ọ darọ ngwụlọ n'echiche, ọ darọ ngwụlọ n'aka, ọ darọ ngwụlọ n'anya, ọ darọ ngwụlọ na ntị. Ya na o nwee ike iwelie ọbụla a vessel to collect information and retain information. So na onye ada ngwụlọ enye gịnị ya kịta, enene gịnị ya akwụkwọ n'icheta ife. Ike gị nwa na-adarụ ngwụlọ arụ niile zuru oke. Ụbụlụ adị aka nke dị ọkụ n'icheta ife. Ya na onye ala na-ala apụkị ya. Ọ kabala ụlọ. Kedu ụlọ ọ baa? N'ala Igbo, onye ala na-anụ nwaanyị. Onye ala bụ nwunye mmadụ. Onye ala bụ nne mmadụ. Onye ala bụ nwanne mmadụ. Onye ala bụ onye obodo mmadụ. Kedu ife ọ na-akọwa? Na onye ala ka nọ n'ọgụ ọnụ. Na onye ala ka nọ n'ọgụ ọnụ. Asịsị kpọta mmadụ. Asịsị kpọta nnụ mmadụ. 400 people. Asịsị kpọta 400 people. Na ọ bụ unu kpọta mmadụ 400 kịta na ife niile unu na-achọ n'ọdịgo mma. Unu enwe ike wee kpọta mmadụ 399. You fail the test. Because you're missing one. Ya na onye ala can at the very least add to number. Yes. Onye ala can at the very least add to number. Onye ala n'onwe can at the very least make you laugh. Ịma ya? Ịma na onye ala bụ one of your panacea. To ndụ gị iche na ndụ gị ajọka. Ịma mgbe anyị na-eche he na m enwere ego mmeji gwụ he na o ji bụ na enyi nwoke bụ Chijioke na ọ lụkwa 4 decades. Na-agba kedu nke a na-ewulu ụlọ. Ọ na-ewute ya, ọ na-echi ụla, ị na-akwado ije ori. Mana ị na-anya ife onye ala nke na-atụtụ ife tilu, it makes you value yourself. Ya na onye ala nwere ife ọ na-aba. Ya ka Igbo na-akọwale. N'otu ọgbọ na ana Igbo,
enwe anabataro ife nwa bekee kpọọ disability. Ọ nabatara ya maka na ọ bụlụgodu n'ọnya ala ọ ka were ọgbọ nọ na ya. Ọ bụlụgodu na ọ na ọgba ọtọ n'afịa ọ nwere ọgbọ nọ na ya. Ilue n'obodo ndị ọgbọ ya agwa anyị na onye abụkwa ọgbọ anyị, na onye abụkwa ọgbọ anyị, na onye abụkwa one of us. Ya na akaba ụtụ ọgbọ ife ọgbọ ya eme ka obodo wee dị mma. Ọ bụ na onye ala na-apụ na o nwere ike ịtụ ụtụ a, ndị ọgbọ ya na-ewekwala ego tụkọtakwa ego wee tụọ n'isi nyanwa bụ onye ala, in order to make up that same number and make up the amount they looking for. Ya na Igbo na-akọwali na onwero ife na-abara ụlọ. Ọnya ka o ji gwa esi gị na nta pekata mpe pekalịa danda na ize bukata ibu bukalịa ife niile bulu ibu. Na fa niile nwere ife fa na-alụ, na fa niile nwere ulu ọ na-aba. Ya na okike na onwe na ife niile okike kelu bụ nwa anya iji fụa. Ya na anya Igbo ji fụ okike bụ nwa, anya bekee ji fụ okike dị iche. Maka na Igbo bụ ụwa izu, ebe ife niile zulu, ebe ife niile nọ in complementarity, bụ ụwa nke dị iche, n'ebe ife niile nọ in opposition. So no ife a bụ ife izizi onye Igbo ọbụla ga-aghọta. Ibulie n'uche, thought behind the word formation, you when we can ghọta that you may not necessarily be able to translate wife to nwunye. Na wife abụrụ nwunye, na husband abụrụ di, na white abụrụ ọcha, na devil abụrụ ekwensu, na disability abụrụ ọlụsị. Maka gịnị? Thought processes na anya ejifu ụwa, world view. Ya na world view nwa bekee ga-enye gị ụwa a na-akpọ alienation world, ebe ife gbasara agbasa. Mana Igbo ga-enye gị ụwa izu, ebe ife zukọtala ezukọta. Ya na ife a ka ụwa bekee na ụwa ndị Igbo ji dị iche. N'ọnya bụ ife wepụtala asụsụ a na-asụ, na ebe ife zukọtala ezukọta dị iche, na ebe ife gbasara agbasa, ebe ife dị alienated. Ya na nwa abụrụ nwa, na nwa bụ nwoke, na nwa bụ nwanyị. Mana nwa bekee ga-afụ a n'anya ọzọ. Ya na ya ka anyị ga-aghọta na o nwere ife dị iche, na echiche wepụtalụ okwu. Ya na okwu anyị na-ekwu na anya ndị Igbo ji fụ okike bụ na ife niile okike kelụ bụ nwa. Ya na onwero ife na-abara ụlọ, na opekata mpe kalịa danda bukata ibura ka ize na ọbala ụlọ, na ọjọkata njọ makata nwa na ọbala ụlọ, na ọtọkata ụtọ nukata inu na ọbala ụlọ, na ụtọ na inu abụrụ opposite, they are complementary. Ya na ụwa nke ndị Igbo ka anyị na-ekwu maka ya. Ya na ụwa nke ndị Igbo akafa ji wee mee ka na eze nke ụwa wee bụrụ ife nwere ike imepụta. Maka na Igbo gwala na ụwa fa na-ebi na fosite na mmụọ, na ndụ fa na mmụọ, na etu esi wee hazie na ọbụsọ nwa. Na mgbe fa pụta n'ụwa fa wee sị ka fa si etu o si dị na mmụọ wee wepụta ndụ nke fa n'ụwa, o wee bụ sọ nwa. Ya na ife niile fa ji afụ na anya niile fa na-afụ bụ mma, na ofu ụzọ fa si wee chekwaba ụwa fa bụ site n'ọgbọ.
ya na otu ọgbọ na onye ọbụla nwere ike. Maka when you say disabled, it means na iwepụgo dị ike, ya na the ability adịrọzi. Mana Igbo gwali na onye ọbụla nwere ike, maka na onye ọbụla nwere ike imepụta ife. Osogodo ya bụla ozu na ozu nwere ike imepụta ife. Kedu ofu ulu ozu ga-aba n'ala Igbo? Kedu ulu ozu ga-aba n'ala Igbo? Kedu ịkpata na Igbo adịghị agba ozu ọkụ? Mgbe ị na-ekwu na unu nwere mmanụ na unu nwere nka nwee nka, kedu ebe iche o si pụta? Na arụ mụ na gị n'ozu. Maka na ozu banye n'anị ọ bụrụ the best fertilizer. Ya na ozu nwere ulu ọ na-aba, na ozu nwụrụ anwụ nwere ulu ọ na-aba. Ya na ọgbọ nwere ulu ọ na-aba, na onye ọbụla nwere ulu ọ na-aba, na onye ọbụla nwere ike imepụta ife. Onye kpatara n'ala Igbo na onye ọbụla nọ n'ọgbọ nọ n'ọgbọ, na ọ bụ na amụ aka fabụlụ ndị amụ eku n'aka, ndị eku n'aka bụ ndị eku n'aka. Maka na ifi na nwa eku n'aka na ọdalụ ngwụlọ ọ kwụsịrị ya ịbụ nwa eku n'aka? Mba, ọ ka bụ nwa eku n'aka. Maka na ọgbọ nọ na ya bụ ọgbọ ndị eku n'aka. Anyị ma na fa bụ ndị na-akarọtọ nwa. Maka na ifi na onye a na-ekwu na ọ nọ n'ime ụlọ nga, na ọ nọ n'ụlọ mkpọrọ, na ọ ya apụtazi apụta, mana ọ nọ na ọgbọ amaka ekwu, ọ na-alịa na ọ nọzi na ọgbọ amaka ekwu. Mba, Igbo agụpụrụ ya. Ya na Igbo na ọgbọ Igbo na onwere onye a na-agụpụ, onwere onye agụpụla agụpụ. Na aka jie na mba agụpụrụ ya agụpụ, na ọ nwụrụ anwụ agụpụrụ ya agụpụ. Maka na ama na ọ nwere mgbe ọ dị, na mgbe a ọ dị na ọ nwere ụlọ ọbalụ. Ya anaghị ka ma na ọ bụ na ọ nwụrụgo na ike ọ bụ na ọ nọ na ndị ichie, na ọ bụ na ọ nwụgo na ike ọ bụ na o so na ụmụada, na ọ bụ na ọ nwụgo na ike na o so na ndị ọgbọ na ndị uke ọgbọ na uke. Ya na onye ọbụla na ife ọbụla site n'okike dịka ndị Igbo si fụa na ọ nwere ulu ọ na-aba, na o nwere ike imepụta ife. Ya nọ nke a ka Igbo ji wee mee ka ịghọta n'ọra n'otu ọgbọ, dịka anyị si wee kwu mgbe arọ ndị Igbo na izu maọbụ ụbọchị na ofu ife kafa bụ n'izu n'ife dị n'anya dị iche. Maka na ọgbọ ọ mmadụ na-eme ọgbọ, ọ mmadụ na-eme ọgbọ, ọ mmadụ na-eme ọra, ọ mmadụ na-eme ọgbọ, ọ mmadụ na-eme ọra. Ya na ịchịkọ mmadụ ite ife na ọgbọ a na mmadụ apụtakwa ọra. Ya na ife Igbo na-agwa gị bụ na ọra bụ eze. Ya na onye abụ isi na nwere onye agụpụ n'ụra, onwere onye disabled, onwere onye na-abara ụlọ. O pekata mpe nya bụla aka nri nya nke a na-afụnụrụ ọbala ụlọ, osikara ya obukata ibu nya bụla ịzaga ọbala ụlọ. Ọ dịkata nzuzu nya bụrụ nzuzu n'onwe ya ọbala ụlọ. Maka na mgbọsị ị ga-emeta ịma na onwe mmadụ, ịma na o nwere ụlọ ọba. Ya na ife Igbo na-agwa anyị bụ ka anyị ghọta na tupu anyị na-eme ife ọbụla anyị na-eme, kpatasịla anyị nwa bụ ndị na-akpọ onwe anyị ndị ọdịnala nke tata, ka anyị ghọta na anyị ga-agbagide ụkwụ n'okike, ka anyị ghọta na anyị ga-agbagide ụkwụ n'okike, wee ghọta na nchịkọta Igbo niile anyị na-achịkọta bụ etu anyị ga-esi wee mee
wee nee anya n'okike wee solo okike. Ya na ọra bụ eze a na-ekwu, ọ sịrọ na nwoke bụ eze, ọ sịrọ na nwaanyị bụ eze, ọ sịrọ na nwata bụ eze, ọ sịrọ na okenye bụ eze, ọ sị na ọra bụ eze. Ya na eze nwoke, eze nwaanyị, eze nwata, eze okenye, eze duru. Ya na otu ọgbọ anyị na-enebanye anya na-agwa anyị maka ọgbọ, na-agwa anyị maka ọra, na-agwa anyị n'ọkwanụ ndị ọra n'ọkwafa bụ ọgbọ, n'ọfa maka ahazilu, n'ọfa ka ahazilu wee tinye fa n'ocho n'ocho, n'ọnọdụ n'ọnọdụ fa wee bụrụ ọgbọ. Ya na ọnya ka nwa bekee sulu oyibo ji kpọọ ọnya grade, mana eziokwu ọgbọ abụ grade. N'echiche anyị ji ghọta the thought behind the word. N'eziokwu eziokwu ọgbọ abụ grade, mana anyị ga-arapụ nke a ka anyị rapụgodi ya n'etu anyị si wee malia age grade. Nke a bụ atụmatụ nwa bekee ji tụa age grade system, age grade system. Ka anyị debegodi ya etu a, mana ife anyị na-akọwa bụ na yes, n'otu ọgbọ so n'ife mele Igbo o wee bụrụ one. There has only ever been two societies in the world. Ebe afugolo na ani eze a na-ekwu maka ya dị n'ụwa. Maka na mmadụ na-eme ọbụla na eze. Ọnya ka bekee efu, ọ bụrụ Adaobi jele na-ekwu, ọ bụrụ Ngozi Chukwuka na-ekwu, ọ akụkọ bekee debelụ kọwaa ife nyafụlụ mgbe nya bịalụ. Mana ya ma ngwa ụnụ maka na ọbịa anyị napụ anapụ, ya na ọ ga-eweta ọgbaghalị nke ga-etinye languages ị na-aghọtarọ, nke ga-achịsa anyị, nke ga-etisa anyị, nke ga-agbasa anyị, nke ga-eme anyị anya da mba. O wee dịzie mfe ịkpa anyị nkụ, e wee kpagide anyị nkụ wee lue n'ebe anyị nọ kịta. Nke bụ na onye Igbo aghọtara ife otu ọgbọ bụ, nke bụ na People's Club ka mma, nke bụ na Rotary Club ka mma, nke bụ na otu nwa bekee dị iche iche, society nwa bekee dị iche iche, cult nwa bekee dị iche iche wee lukwuzie na ndị ọdịnala aghọtara na nchịkwa ka mma. Maka na-etu Igbo si wee debie ọnya ka Igbo ji wee gwa anyị sị n'ụwa fa bụ uwe izu. Ya na uwe izu bụ na ebe afọ anyị oke mụ na gịdị bụ ebe anyị gbalụ, ọnya ka iji wee nwee mgba arọ ebe o si etu a bido wee gaa okilikili wee gagide wee lukwa ebe a. Ifugie, that is where it joined. And ebe o si join ka o sikwa wee gbasa, mana ọ gbasarọ, it continued to be mgba. Maka na ije ọbụla ọ na-eje, ọ bụ na ebe a bụ ọkala, bụ na ebe a bụ ọkala, bụ na ebe a bụ ije niile ọ na-eje bụ ka ọ wee jekwa gbakwa. Onye kpatara n'oge gara aga ọ ga na-etu ndị ichie afa, anyị kene fasị na afa bụ okwu na gbamgba. Maka na mgbe anyị na-ekwu maka ya n'okwu afa n'okwu dị omimi, na mgbe anyị na-ekwu maka ya, anyị na-ekwu maka mgba afa etulufa nwere ife eji tụọ efe afa. Maka na afa bụ okwu na-agba mgba, mafa na-adị dịka ndị na-eje anaghachi n'anya ụwa, mafa na-adị dịka ndị nwee infinite power of fertility, mafa na-adị dịka ndị nwa maka nchịkọ ụwa n'izu na-abụrụ alienation. Ya na anyị ga-aghọta ife ndị a niile, anyị ga-aghọta ife ndị a niile. Ya na ọnya bụ etu esi wee gbasa
ọgbọ Igbo ma ọ gbasa ọra Igbo n'ocho nke nwa bekee kpọọ grade by grade, mana anyị ma na ọ bụrụ grade. Ọ bụ na nchịkwa na nchịkwa bụrụ grade, maka na ife bụ grade bụ ife ebe enwe imbalance. You can only grade level up, which means na enwe ndị dị mkpa. So you must at some point come down to class wee nwee nke ndị dị superior na ndị dị inferior. Mana anyị ama nga ebe a ka ọ dabụrụ ịbịa tụlibe asụsụ nwa bekee, ka anyị datụli na taa, ka anyị rapụgodi ya n'etu a si ghọta. Yaani ọgbọ bụ ọra Igbo etinye n'ocho maka ịba ụlọ, maka iwepụta ike emepụta ife onye ọbụla, ma ọ na-echi ntị o, ma ala na-apụ ahụ, ma ọ gba ọtọ o, ma ọ dị ọcha o, ma ọ dị ojii o, ma ofe ike aka ofe ike o, ma ala adala ada o, ma ọ nwere ala mgbọrọgodo o, ma ọ nwere ala ụsụ o, ma ọ nwere ala dịka akwa eghere eghe o, ma ọ nwere utu o, ma ọ dị mkpemkpi o, ma ọ dị ntị o, ma ọ bụ whatever. Na onye ọbụla na ife ọbụla ọ bụ, as long as akpụgokwu ya, atụgokwu ya, akpụgokwu ya, amụgokwu ya, ọ bụ igokwa n'ụgbọ Igbo achọkwa ịmanụ o nwekwara ife ọ ya na-alụ. So ọsọkwa ya anya na-echi ntị, ichi ntị ya na-akwụ ya ije ozi. Ọsọkwa ya anya daa ngwụlọ, ịda ngwụlọ ya a na-akwụ ya ịlụpụta ife ya eme ka Igbo dị mma. Ọsọkwu ya anya wele azụ na-akpụ naanị dịka ngwele, o nwekwa ife ọ ya na-emenwuli Igbo. Ọ bụrụ na ọ nwere ife ọ ya na-emenwuli Igbo dịka ngwele, nya jee gbaba, nya jee na-eme ka ngwele ozo n'ụlọ, ọ na-anụ atụmatụ ndị ilo na-ekwu maka ndị Igbo bịara agwa anyị ọnya ka Igbo na-agwa anyị na ọ nwere ife na-abara ụlọ, na ọ nwere onye na-abara ụlọ. Amụnarakwa anyị amụ, anya kpọọ ọnya, ụkwụ akpọrọ ya, ụkwụ kpọọ ọnya, ntị echiri ya, ntị chi anya chi anya aka kpọọ ọnya na ụkwụ ọkpụba n'afọ. Ọ bụ na ọ nwere afọ o ruo olube ka bọọlụ, mana ọ nwee ife ọ ga na-eme. Ọnya kpatara na ịbịa n'ala Igbo a na-eme egwuregwu, ma ọ dị mkpụmkpụ, ma ọ dị ntịntị, ma ọra ka iko, ma ọra ka ịzaga. Onye ọbụla na-eso n'ọgbọ wee na-emepụta ife obodo ji aga n'iru. Ọnya ka Igbo na-agwa anyị n'ọgbọ tinyere onye ọbụla ọmala ọnọdụ a, onwe ọlụ ya na ọ nwere ife dịka na ọ dị unemployed. Ife ndị a bụ atụmatụ bekee o ji egwu anyị wayo. Ọgbọ mezila ọmụazị atụmatụ bekee o wee dịzie unemployed. Ọgbọ enwere ife dịka unemployed. Kama ya jee zachaba gọta, kama ya jee ligobe anụ akwụ gbube akwụ, kama ya itebe nkwụ, kama ya igbube ọtọsị, kama ya pịchaba isi mma, kama ya itebe ụlọ, kama ya ichube mmiri. Ife anya eme gbasikapụ na-amaka ọjọọ ọnọdụ onye ọbụla nọ ya na ọgbọ mere onye Igbo ọbụla onwe ọnọdụ, onwe ọlụ, ọmali ife dịlia imenụ. Ọ bụ na ọ marọ elotalia elotalụ, ọmali iwu jie ya na ọnya bụ ọgbọ n'Igbo. Ọnya kpata na Igbo enwere ụnụ nga, o so na ofu ife kpata na Igbo enwere nga. O so na ofu ife kpata na mgbe nwa bekee bịa, ma ọ bụ na anyị tụghaba kịta anyị ma na ndị Igbo na anyị fụrụ piramid na ana Igbo dị iche iche n'ọdị tupu bekee abịa, tupu fa na-afụ nke fa na-afụ na Egypt. Na onwebeghị ife achọpụta gbasalụ nga, maka na mmadụ na-achị onwe ya, maka na ọ nọ n'ọgbọ. Ya na otu niile anyị na-achị itinye ịkwanye ndị Igbo isi, ma anyị nwa bụ ndị ọdịnala, na otu niile anyị na-ehikọba
anyị ji idea na-emezi ọghọ cult. Ọ bụrụzi otu ọgbọ, ọ bụrụ ka anyị si mali ya n'ala Igbo, ọ bụrụ ka Igbo si debie na ife ndị a niile esoro nghọta na echiche Igbo, na ife a bụ echiche ọbịalabịa. Ọnya ka eji gwa anyị mgbe mpelu mpe na CMS na-esi isi na ndị fada bụ ndị fada na gịnị ya nwee ike idina mana unu anya anụrụ abịa n'obodo gbawa obodo. Sọọsọ ife jikọrọ obodo bụ ọgbọ, maka na ewezuga ọgbọ, onye fada abụla onye fada, onye CMS a na-esi isi, onye Cherubim na Seraphim abụrụ ka akụla aka. Mana so ofe ife jikọrọ Igbo chịkọta ka bụ ọgbọ. Ya ka anyị ghọta na Igbo na ana nwere nwekọ nwee ọgbụgba ndụ. Ya na ife ndị a niile anyị na-akọwa site n'arọ ịtọ gara aga lue n'arọ nke gara aga wee pụta n'arọ anyị nọ na ya kịta wee bata na tata, na ife niile anyị na-akọwa bụ na Igbo nwere nwekọ na ọgbụgba ndụ ya na okike, na nwekọ na ọgbụgba ndụ Igbo nwere wute okike na ọnyanwa bụ ogu. Ya na anyị na-ekwu maka ọdịnala ka anyị ghọta na anyị kwue maka omenala, kwue maka iwu ana, kwue maka nsọ ana, kwue maka omenala, iwu ana, nsọ ana, ọdịnala na gịnị kedu ofu nke ọzọ? Nsọ ana, iwu ana, omenala, ntọnala, kedu nke na-elofu? Anyị kwuo maka fa niile ka anyị ghọta na ife ndị a niile bụ kwadolu ogu, na ife asị okike bịa, na ọ bụrụ Igbo debele ya, na ọ bụrụ Igbo nke mụ na gị debele ya, na ndị debele ya bụ ndị mbụ na ndị egede, na ndị mbụ na ndị egede akpọrọ nwefe Igbo, na mụ na gị na-akpọfe Igbo, na anyị mana fa bụ ndị gboo. Ya na ndị nke fu Chukwu anya, ndị nke fa na-achị, ndị nke si na-achị bata n'ụwa, ndị nke nyela anyị ọdịnala Igbo, ndị nke gwala anyị na iwu fa site n'okike wee bịa na onye a bụ ọdịnala Igbo, ana iwu a bụ iwu ogu. Ya na ife ndị a niile bụ ife ọgbọ so kwa akwado. Ya na ọnya ka anyị na-akọwa na-abịa n'iwu a na-abịa n'ọdịnala, na-abịa na ntọnala, na-abịa na nsọ ana, na-abịa na omenala, na fa niile kwadoro ogu. Mana nke ọbụla dala iwu ogu onwe nsogbu, onwe ọpịpịa. Ya na etu a ka ọ dị na ndụ onye ọbụla. Ọnya ka Igbo ji wee nwee ife nwa bekee kpọ just society. Sọọsọ ebu aka afụgofa n'ụwa, ebe nwoke bụ eze, nwaanyị bụ eze, nwata bụ eze, okenye bụ eze. Just society, ebe onye ọbụla embody iwu, chịkwa onwe ya, nwaala onwe ya efe, nweela onwe ya uche site n'isonye ọdịnala, maka na iwu si okike wee bịa na onye nke dalia na o nwere ọpịpịa. Ya na agụkataro 7 Hail Mary wee jee ligole enu River Niger wee manye wee danye mmiri deli n'ọnya, ma ọ bụ na ọ mara egwu mmiri karịa azụ. Ya na ọ bụ na ọ mara egwu mmiri karịa azụ, na ọ ya mmiri ya eli eli. Ya nọ ife ndị a ka Igbo na-eme ka anyị ghọta, ka anyị wee nwee ike ịghọta na ife ọbụla fa na-eme nwere ebe ọ gbadoro ụkwụ. Ya na ọgbọ na onwe ya nwekwara ebe ọ gbadoro ụkwụ, na ọ nwere ife ọ na-akwado. Ya na ife Igbo ji wee debe ọgbọ wee hazie ọra na ọgbọ na ọgbọ na ọgbọ na ọgbọ na ọgbọ bụ na o nwere ike igelu nne anyị ntị, igelu nna anyị ntị, ikwetalụ n'ife nne na-ekwu, ikwetalụ n'ife nna na-ekwu, ikwetalụ n'ife ụmụnna na-ekwu, ikwetalụ n'ife ukwu nne na-ekwu, ikweta n'ife ọgbọ ya na-ekwu.
maka ka efi ya ekwuzi ka efi ya ekwu maka ọgbọ ya, maka na ọgbọ ya ghọta ụwa ka isi ghọta ya, ọgbọ ya ghọta ụwa ka isi ghọta ya, ya na ọgbọ ya emegburu ya maka ka efi ya agwụ ya, ya asị anọ maka na ọtọ ịkpata o ji lụọ n'elu, ka ya asị anọ maka na ịtọ ọnya kpata iji tokali anya. Mba, gịnị abụ ọgbọ? So kedụzi ife inwezi ihe eji ga agịgọ, ya na ọgbọ ị ga-elotali, ọgbọ ị ga-elotali, ya na onye dala iwu okike ga-enwe ọpịpịa, ọnwụ ọpịpịa o nwere o metụta, maka na onye Igbo dịka anyị si ghọta n'otu ọgbọ zulu Igbo ọnụ, ya na onye Igbo etu a m dị ịnafe enem anya adị nke ncha ncha dị ntịntị, ọ dị ka ọ na nwere ulu mba, mana mgbe ịkpata ịfụ na onwe ndị ya ajụ ajụjụ, ịfụ na nwere ụmụnna, ịfụ na nwere ụmụnne, ịfụ na nwere ikwu nne, ịfụ na nwere ikwu nna, ịtụ aka ọ dị onye Igbo ọbụla, ya na ọ nwere onye ga-ajụ ajụjụ, ya na ọ nwere onye ọ ga-ewute ma achụọ m ma ọnwa ifemem, o nwere onye ọ ga-agbawa obi ma ọnwa ifemem, ịtụ aka o si dị, ya na m daa iwu okike ntọ afọ ma ọ bụ na onwe ka o si wee dị na m enwezie ife a na-akpọ ọlụsị, ọ gbasana ụmụnna m nụ, maka na ọfa ka ọ ga-agbasanụ, ọfa ga-eficha m, ọfa ga-edebe m, ọfa ga-enye m ebe m ga-ebi, ọfa ga-asị na mmeli nni, ọgbasa ndị ikwu nne m, ọgbasa ndị ikwu nna m, ọgbasa ndị enyi m, ọgbasa ndị ọgbọ m. Ya na onye enyere ọpịpịa ọgbasa ndị ya na ya nwere nwekọ, ọgbasa ndị ya na ya nwere nwekọ, onye kpatara na ikwu amalụ ibezie. Ya na ife ndị a bụ ife Igbo ji wee debe okike, ya na iwu okike anyị na-ekwu maka ya bụ ogu, ya na ogu a ji onye Igbo ọbụla jide otu ọgbọ ọbụla nọ n'Igbo, ya na Igbo na onwe ya kwadola ogu. Ọnya abụ anyị na-ebido na mbido okwu a ọ ga-ebido anyị na-ekwu maka Igbo-ness leading to Igbo-ability. Anyị bido n'akụkọ a na-arụ a bido na mala onwe. Kedu ka anyị ga-esi mala onwe? Ịmụ onwe a bụ Igbo-ness, knowing your Igbo-ness, knowing your Igbo-ness, knowing your Igbo-ness. Igbo-ness include ọgbọ, na ịghọta ife iji bụla ọgbọ, ịghọta ife iji nọrọ ọgbọ, ịghọta ife Igbo ji wee hazie obodo ụwa fa na ọgbọ, ịghọta ife kpatala Igbo ji wee nwee ike wee nọrọ kịta, maka na ijigwo na eziokwu mkpamkpa akpa gị Igbo, alụ eme gị Igbo, mesịa Igbo alụkwụ nwa mekwasị aka na-emewe elu echi, mana fa aka nọ naanị pa bụla anwụ. Ya na mụ na gị ka ọ dịla efu nwe ọkụ wee kwado nya bụ Igbo ka ọ na-alịgo, ọ bụrụ mụ na gị ka ọ dịlụ ịgbasi agbasa, anyị ka ọ dịla ịghọta dịka m si kwu na ka anyị ranọla ebe a bụ ndị dibịa na isi ada efe gị, ya ka anyị nọlụ na-eme maka nchekwa ka ọ dabụna maka nghasa, ka anyị ghọta ife afọ o ji bụrụ na ebe afọ anyị nwere oke bụ ebe anyị si gba, ebe anyị nwere oke bụ ebe anyị gbalụ. Ọnya ka Dr. Suagwu ji wee nye perfect Igbo izu experiment wee nye gị ọjị, maka na ọjị bụ ọjị dị mkpirikpi n'ime fa, mana o nwere ofu mkpụrụ ifuro ntụtụ jifa, ifuro owu jifa, mana ịfụ ka fa nụkọtara ọnụ iwe nweta izu, mana ịgbasa afafa dị mkpirikpi na mkpirikpi. Ya na ife Igbo na-agwa anyị bụ ka anyị ghọta na Igbo-ness can only lead to Igbo ability, Igbo creative ability, na-ewepụ ịmụ onye anyị bụ dịka ndị Igbo na ike imepụta ife anyị ga-afịa arụ, maka na iwere ọgbọ dịka ife ga-eji nye atụmatụ, iwepụ Igbo-ness n'ọgbọ, iwepụ ịma onye anyị bụ dịka n'ọgbọ
inweta disability nke ga-abụ na ikepụta ife ga-afịa arụ, maka na anyị ga-afụ ife a ga-eji wee nwee ike wee na-asị mba na onye anyị emenwụrọ nọ nke a, na onye anyị emenwụrọ nke a na ọ na-echi ntị, na onye anyị emenwụrọ nke a na ọ na-echi anya, na onye anyị emenwụrọ nke a na ọda ngwụlọ. O menwulia onye ga-eme ya na nnenebe n'ụwa nwa bekee, onye ọbụla dị disabled, including gị nwa na-ege m ntị. Ife a bụ ife Igbo ghọta na ụwa nke, mana ọ ghọtara ya na onye ọbụla dị disabled maka na anya o ji fụ ụwa bụ nwa. Unlike nwa bekee, anya o ji fụ ụwa bụ alienation world, ebe ife na ife na-anụ ọgụ, ebe ife na ife nọ in disability. Na anya Igbo ji fụ ụwa bụ ebe ife na ife nọ n'udo, ebe ife na ife gbaa. Ya na Igbo ama afụ a na onye ọbụla dị disabled dịka nwa bekee si wee fụ a, na ife Igbo na-afụ a bụ na onye ọbụla zuru oke. Onye kpata anyị ji welie na-abụ abụ na o zuru oke, na onye ọbụla zuru oke. Ya na ọ bụlụgodukwa onye ala nwụrụ, na ọ bụlụgodukwa onye na-echi ntị nwụrụ, na ọ bụlụgodukwa onye na-echi anya nwụrụ, na anyị na-asị na o zuru oke, anyị wee pụta ya na onye ọbụla zuru oke. Ya na onye ọbụla zuru oke nwere ife ọ ga na-ewepụta, o nwere ife ọ ga na-emepụta. Okwula ekwu ọgba agba, ọ gbala agba ya ayọ, ọ yọrọ ayọ kụọ akụa, mana ọ ga-enwelele ife ọ ga na-contribute, o nwelele ife ọ ga na-etinye ka Igbo wee na-aga. Ya na ama ka onye ara, ama ka aka ara onye. Ife ndị Igbo gwara anyị, ọnya ka Igbo jikwa nye anyị ndụmọdụ ọzọ, na nnukwu azụ ga-akpata nnukwu nkụ, obere azụ akpata obere nkụ. Ya na onwere onye agụpụ n'ọgụ ọnụ, ọsọ anya bụla ozu. Ndị niile ịma nwụ na bụ ụnụ, ịma na fa anwụ, ịma afafa ma na fa anwụ. Onye kpata ịgba afa na ala Igbo dị mkpa, na onye ọbụla agụnyere afa na otigie n'ọgụ ọnụ, ma ọbazie n'ọgụ ọnụ dịka ndị dị ndụ, ka ọbazie n'ọgụ ọnụ dịka ndị nwụrụ anwụ. Nke a bụzi akụkọ nke ụwa ọzọ na akụkọ nke ụbọchị ọzọ, mana as long as na-amụgo onye amụ, o nwere ọbago n'ọgụ ọnụ. Ya na nwaanyị tụli ime ịsa nwa abụọzi nwaanyị aga na ọtụgo ime ịsa, ọ bụrụ ya mere na faji nwosisi ya. Ya na ife ọbụla bara ụlọ, ọnwụ bara ụlọ, ndụ bara ụlọ, oji bara ụlọ, ọcha bara ụlọ, ọkụ bara ụlọ, oyi bara ụlọ. Ya na ife niile bụ mma na nkefa. Ife ọbụla bụ mma, ife ọbụla zuru oke na nke etu a ka ọ dị onye Igbo ọbụla. Ya ma nwata ma duru, ma okenye, ma nwaanyị, ma nwoke, ma nnukwu ma obele, na onye ọbụla nọ n'ala Igbo akpọrọ onye Igbo nwere ife ya na-eme. Ọnya ka Igbo ji wee nye anyị ndụmọdụ ọzọ, wee gwa anyị sị na anyụkọta nwa miliọnụ ọgbọ ọfụfụ. O nwere mgbe o ji wee gwa anyị kwantiti. Ọ sịrị anyị na onye ọbụla ga-aṅụjulili ofu mkpọ milk ka o wee gbaa ọfụfụ. Ya na ife ọ na-agwa anyị bụ na ike na onwe ndị ya anyụ pam, ike na onwe ndị ya anyụ zaziza, ike na onwe ndị nkefa ya aghasịsị, ike na onwe ndị nkefa ya erupụle dịka mmiri kịsa na-eru eru. Mana ịmalụ ka ị nwere ike weta. Ya na ife Igbo ji ọgba akụziri anyị. Ife a bụ na agụụ agụgburu anyị Igbo. Ụmụ ife a ka anyị ga-elota, ịmụ ife a ka anyị ga na-ewepụta. Anyị bụ ndị na-akpọ onwe anyị ndị Igbo chọrọ ka Igbo na-aga n'iru, ka anyị wee nwee ike iji wee na-aba anyị wee na-agwa ndị nke anyị okwu. Maka na ọnọdụ Igbo nọ na ya kịta dị nwee ka ọ dị na ọtụtụ ndị nọ nwere ofifa na-anụ. Nwoke teta ụlọ ụtụtụ ọdọrọ na-eche, ịmara ife ọ na-eche, ịmara ma ọnwụ ka ọ na-eche, ịmara ma ini ka ọ na-eche, ịmara ife ọ na-eche. Mana ọ nwere ife nwere ebe ọ na-akwado ije na mgbọsị a. Ifụkwa echi ọ na-emekwa ofufe, ifụkwa nwanne echi ọ na-emekwa, ọ ga na-aga. Mana ọ bụrụ etu aka ọ dị n'Igbo ụmụnne m. Etu anyị si wee fụzi akịta, maka na anyị esenugo ụkwụ
ụgbọ a na-agazi na-achọzi ịkụzi isi n'okwu ọjị nwee accident yana Igbo anyị enwe accident na anyị nwa ka ọ dị itinye brek kọntrol moto a ọgwụ ụnụ ka ọra m n'ọnụ taa ndị nke m dịka nsikwu aga m tinyelu ụnụ n'ikuku nchịkọta ọgụ arụ nke ndị Igbo. Aga m etinyekwala ụnụ n'ikuku updated ọgụ arụ nke ndị Igbo ka anyị wee nwezi ike ije pịpụtazi anya. Daalụkwanụ ndị nke m, ekene ọma ka m na-enye unu niile, ka ọ dịkwanụ n'izu ụka ọzọ. Ama m na ozi m na-eto ogologo, mana dịka m si kwu, ọ bụrụ mgbọsị emele ife ka mmụ ya na-apụta, maka na mụ na ụnụ anya na ebe a forever. Ekwe m unu nkwa arụ na-abụ ọ na-afa abịa na njedebe, maka na mụnwa ga-enwe ife ọzọ m ji onwe m eme. Ya na anụ m ekene unu, ọnya ka m ji ewepụta ozi a rinne mgbe oge ga-elu. Ọ bụrụ na anyị ga-etinye na CD, anyị egbubezi anya mkpikpi na ndị fụ na ọ na-etolufe ogologo gbaghalụ nọ m, mana ife mbụ na ọ na-erika. Ya na m chọọ ikwusisie n'ụnụnwa bụ ndị nwee data nwere ike ige. Ekenekwa m unu, daalụ rinne ndị nke m. Afa mbụ Ngozi Chukwuka Adaobi Jele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ofu ebe ka si, ofu ebe aka na-echi ya. Daalụkwanụ ndị nke m, kachi fonu ka ọ dịrị unu mma.